Hawaii. Hawaii, bukwa Hawaii, you forget it. I respect Hawaii. So, ụmụnne m ekelekwa nnụ. Ya maala unu mma. Mụ adaptago. Ibe nkili mma Madoski Madoka Hawaii. Ndị nọ na TikTok ka anyị gbanye ha n'ọkụ ka ha wasola anyị wee ṅụrịa. We can't do it alone. Let's take them along. Oh, Soludo Robuchi Ibonye Ebe Robuchi Dodo Dodo Pako Ademma. Yes, ekwechirigom. Kailia kesi Elia. I'm a busy Igbo. I know even in a change, you know. You got him when we're on it. Huh? Wala mo ndidi abone na watch m kita we bido kpom when did him finish see anya baba ikpo no mmadụ aka otu agi when did no where reason eji ka otu agi 2025 we kada emekwa ka onye no 2020 ikpo mmadụ drop aka all when did o ifa ka o nwe ike obone na agbanarị ndị Venezuela n'ime ọfịa ndị mbulu akpọba gị a na-epinye a na-akpọ gị abịa ebe anwụrụ gị mmadụ ya aghọta na onye anụnwa dị busy. Anyway, maligo ka ọ ga-adị. So Princess Obi enwere m handbags na na-echọrọ ile m ego arụ m chọrọ ego enwere handbags chọọ ndị nnukwu ka chọọ ndị obere Chondi toto kichonde. I am 150, 100, 80, 70, 50. Hey! Igwe ego. Ino n'obodo Okuko. Ya maala mmadụ a ozugbo. Biko. Achọrọ m ka m gaa straight to the point. Enwere ife a na-egbula oge. Program today nwekwa ka ọ dị. Abụkwa m onye omenala. Mana mụnwa stand for change. Ife na-eme ndị Igbo be anyị bụ ịgado aka na anị dị anyị na-arụ onye na-enye anyị nsogbu today. O create enmity n'obodo anyị dị iche iche. Anyị bụ ndị na-alaiki ịgado aka na anị. Why ọ ga-eji ga-adị ona? Why nke a ji ya eme? Ọ na-adịla anyị difficult. He allow for change. Change will be very constant. From time to time. O nwere ife anyị ga na-change about us. Ife ahụ anyị na-eme since how many years ago? Ife ahụ anyị na-eme since how many years ago? Ịnọkọta nwa ga-eji anya gị fụ that na ife ahụ adịrọzi etu ọ na-adị. Ị kwesịrị inwe change. Ife mere Akwa Okuko today. Ka m jụọ ndị nọ na Facebook.
unu na-anụ ife na-ekwu clearly, unu na-anụ ife na-ekwu ọfụma ndị nọ na Facebook because a na-eyuzu unu microphone. Ife mere anyị o nwere ife ngeji wee mara unu atụ anyị wee move. Ife ngeji wee mara unu atụ bụ o nwere oge anyị na-egwu egwu ọnwa na ka mmepe my glass ka network sie ike. Yes, o nwere oge n'ala Igbo anyị na-egwu egwu ọnwa. Oge anyị na-egwu egwu ọnwa anyị fụrụ ya na part of our lifestyle. Anyị ma na lifestyle bụ omenala. Omenala bụ lifestyle. Anyị na-eji egwu ọnwa. Achọrọ m iweta akụkọ Christmas na Easter mpaghara anwa because na ntị na-egwu n'omenala anyị ọ bụrụ na anyị bụ Christians, but before then anyị nwere ike anyị nwere parks ebe anyị na ụmụazị na-aga egwu egwu, mana anyị nwere a particular place anyị na-agbakọ n'anyasị. Nne na nna adịghị restrict ụmụ fa from participating. You are free to participate maka na ebia di ya ndị ogbe dị iche iche na-abịa ebe anwa eweluzie nya as a place. O nwere ike bụ na compound mmadụ, ịbịa na compound onye a na-enwekarị ukwu osisi dị iche iche. Nwee ike ọ bụ na ebe a na-eme ọgbakọ like obom, anyị nwa bụ ndị side Anambra na-emekarị ife obom mmanwụ. Mgbe ụfọdụ ọbụla ebe a ka a na-agbakọ n'anyasị, and before agbakọ ọnwa ga-ada ọkụ. O nwere ife bụ na ọnwa adọgo ọkụ, so ọnwa tisie na kpue na ọnwa adịghị etisi onye ọbụla na-akpụ obe nne ya. Ewechala ụbọchị ọbụla ọnwa ga-apụta enekwara anya n'elu fụ na ọnwa apụtago, onye ọbụla etibe ka esi eti bụ obi aṅụrị na ọnwa abịala ife a na anyị ga-ebidokwa fụkọrịtaba ka ihe niile gbanwekwa. Ọ na-abụ ife ịtụ na we look forward to that day onye ọbụla ga-abịa, mana ọ bụrụ mbọsị ọnwa apụta ka ife a ga-eme. So ọnwa apụtakwara ana efu girls obere ụmụazị fe bido nkecha. Na-ege ntị ọfụma for most of you na afro ife na-ekwu because ụmụazị amụ na 2000 did not witness ife a na-ekwu. From 2000 till date is approximately 25 years. And ịbụ a mature adult, ikekwe ịnụ ọna di, ikekwe gị bụ nwoke ịnụ ọna nwaanyị, but you did not witness this lifestyle. If I have a lifestyle I believe in our own days, that was the time ụmụ nwaanyị na-eji approve na ha etonitego mmadụ. And afabịa fa na-agba impression na ụmụ okilikili ụmụ okolobịa topụtego ndị na-abịa na flex muscle ka fa mee the girl impress. So ọ bụrụ na ọnwa apụtaghara ga-esi ebido kechaba dozigbo onwe fa wee ruo oge ọnwa ga-abụ n'anyasị ọnwa etisibe ike. Ọnwa etisibe ike ya ka a na-akpọ ọnwa oyoko. So abalị taịm a lue onwelu ka anyị si apasi message. Social media adịrọ, mana onwere ka anyị si apasi message through our voice. Ụfọdụ na-akụ ife o nwere sign ndị ọbụla ji apasi message na ya agabago. A na-aga ya na group peer group gị nwa malụ your friends ịmaka oke unu ihe unu ji akpọ onwe unu agbakọta di ya. A na-aga ya mama amasị nwa ya agakwana because ndị mama na-abịakwa sometimes. Some ndị mama na-abịa elisie nni anyasị bughasịa ife ejili nni awụsịa na-arụ. Ụfọdụ ga-ete powder n'onu across ta na nke ndị a. Ọ ife eji wee mara anyị mgbe anwa is our culture. Anyị anọrọzịa na-egwu egwu, anyị na-agba mgba, anyị na-ekpuchisi anya ụmụ games dị iche iche, ụmụ nwaanyị ndị ọga na-akpọ ife dị iche iche. So ọ bụrụ part of our life then. But today civilization dị today analụghị anyị which na anyị nọzi na social media.
We are not going back to that era again. If I know Bumbago, if I will revolution. So to a physical revolution, to a kind was a revolution of the mind. If any after the other day, there are things that will never be the same again. If I was alone the Dibia, Nandioka and Dioti, Obugo no Kana today. Some people will prefer to continue their life where they're not even minding on your money. And you are never surprised. Their life, they move. Ni base you working on men and you did in a makita. No, you're not married in them. In a quefuna. On your married in them and a life yana galo. At the end of the day, if I put the greatest of if I want to love. Love and acronym million. It doesn't matter whether I'm a born or man, I'm born yoka, you a Muslim, a bunka monkozo. Obun you were love in you. One day forget it. Love will be the greatest religion or if tradition of Buni Wolike, a Baba Nimi. You can I preach the family love. And we're a single love there because they will love Vagamana love transcend their faith. Love Vana practice about partial. Yeah, but I no kata. Each of them will God on kefiche. And will God of choosing. And will God of Zion. And will God of Arena of Guinea. God of Ezekiel. God of Kumui. God of Eva Avuno. And what are love among them? Odiro. So yeah, ni werisi. Omenana, Biazidika say that you must be dirty to practice Omenani. In a try go to na key differentiate, or in a try to educate the people. And then the other day ka funding them a protest. India name protest. Fanchani no one year. No one year. Ha wa wrong kit. Yilizia or work can make na. Yilizia skirt more pan the trouser my face even. I will Zumana anya. Mercy fa. Onye neluga anya, is no tradition ke na practice. What kind of stupid tradition they are? Tradition I struggle in Akwa. Even na iru ebe anwe na efe mmụọ ga ọkwa na eyi akwa agadi. Ka ebe na apụtazi na public gbaluzi arụ efe ka agba no mmadụ bele onwe ya, mmadụ debele onwe ya ka oke patalu bus ji wee jesu onye ọnụ. As you make your bed, so you lie on it. People, if all undergo transformation from time to time, they refuse to face change in a go. There are things, many things can never go back the way they were. I came out some years back as an advocate can we change in some of the things I about the tradition. That we need to make a change. Michael Jackson, Lionel Richie, Diana Ross, and 50 other artists from America we get together, we go for UNICEF to raise money. Raise the money for UNICEF. For UNICEF, Akwa, United Nations International Children's Emergency Fund. Now, we raise that money there. We are the world. We are the children. We are the ones to make a brighter day. So let's start giving. There's a choice we're making. We're saving our own lives. It's true, we'll make a better day. Just you and me. We are the world. We are the children. We are the ones to make a brighter day. So let's start giving. We are the ones to make a brighter day. Let's start giving. Let's start pushing to make a difference. We are the ones to touch our lives. This is our revered tradition. Because we have refused to stand up,
change some certain things about it. We mustn't continue because things have changed. Now these people went for a meeting, Noka, to meet with the commissioner of tourism and home affairs, and found some kind of agreement. Whenever Nakaro agree on, Obu Naka na Gane Kugasi some certain things. Obidogo, right? Obidogo, and if follow the dimension, somebody Bia take here, which what Soludo is doing for me personally, I'm in support. I like him here. Which they finish here. I want to go. Let's look at the direction of the churches. Let's see what is happening. I have one pastor, one prophet, sorry. Which state? Either Akwa Ibom or somewhere. Never fetish things which na try ya na Anambra state or Sogagba. Mpiti gekwe masi bidogodu. Ebe ọ bụ na omenala toluka. Ka ibido na omenala. Let us revolutionize everything. We cannot continue like we were. Given in a change. If Akwa Okuko na-eme, o dolo anya ọbụla anya na Akwa na-emere onwe ya business ya. Akwa has nothing to do with tradition. Ọ pụta ọ na-eme advert ihe ọ na-eme na ya na-agwọ ọgwụ. So ọ bụrụ na a na-efe esi Akwa anyị na-ene anya that direction ka anyị gbara ihe anyị na-eme. Tradition ya business ya ka ọ na-aga defend. Let us not equate it to our culture or tradition. That has nothing to do with our culture and tradition. Imagine Akwa Okuko ịgbalụghị afa ịkwụ ọnya 200,000. Kedu ebe ọ pụta? Gbaalụ m afa ka mma kwụ 200,000. And many people believe because no nature case gasi all these things. Na ihe ọbụla ọgwụ ahụ bụ ka ọ dị. Governor Anọ m kịta na-akwa na-face 6 count charges bordering on money rituals and so on and so forth. And ụmụazị Yahoo na ọ na-agbalụ for ọgwụ etinyegwula aka na drugs which anya na side na-edu Wazobia efu voice note na-agagharị which onye VDM jeje release ye okwu onye ọbụla afụ nọ efe gbasara ọgwụ. Many people na-eme worse than ife anwa now. Eyotago ka we look at a very dark man release that audio or that voice note. Abugodu na abu no melo such voice abu no tu okwu ya no onyanwa no voice ya no bro AI. Ihe abu business dere yanwa na government. A na-eme business ọgwụ eme government no nwa mana a na-eme business ọgwụ no ejidekwana ihe airport a na-asa bụ ịpụta na airport enwude ijebe nga so eje na release the thing no ntu ka ọ bụ na ife abụ ka abụgodu nonsense to me. Ịghọtago ọ bụ na a sị gị na ngwere niile eme mmakpuru onwe ọrọ ya nwa nke afọ na-alụ Paul Okoye ka ọ na-azụ ụgba nke na eme investigate chọpụta na ome ojeze ụgbọ ya. Ana m ekwu onye chọrọ ịzụ ọgwụ sharp zụba ọgwụ ozusipi ike ma ngị malụ n'ụbọchị a ga-ejide gị enwe ihe gbasara anyị nọ ijekwaje ịzụ ụgba maka na ọ na-agalụgụ anyị je niile na-abụ ndị na-agbara ihe anyị jere gbara aka anyị ya dịsịa smart ije na-azụ ọ na-agalụgụ ụbọchị ejide gị ị na-emebe expect ka ihe mba onye ọbụla ga-ebu cross ya. So now Akwa ka a na-ekwu okwu a na-achaji ya for drug dealing. Ọ bụ na ọ na-azụ ọgwụ na-egekwa ntị maka asị gị na ya ụgba Akwa na-aza abụ business ya. Ọ bụ na emesiri investigation chọpụta na Akwa na-azụ ọgwụ ikekwe na ọgwụ na-enye ego n'oge a na-awụ ọnọkata ome travel nọọ afịa ka ọ je
achịtụ ya nga atụ onye nga asụ onye na-azụ ahịa ọgwụ. O nwere onye na-ada azụ ahịa ọgwụ mana o gbuo na mmadụ. Achịtụ ya nga ọ bụ na one life sentence, one life count. One life count is 25 years. O jejeza 25 years ya dị ya. Ọ nọgidezi ebe a ọ bụ na enyere amnesty ma ọkwa na ibene. Ọ nabala onwe ya. O nwere kesi na kesi gị judge nwere ike nesịa ije nga after a while. O wepụta ịnọrọ outside sentence. A na-eme ya eme. So ka anyị na-afụ akwa na ụgbọ ya na gọọmenti nwere obo business na ọ bụ họ tradition ka a na-agba mgba. Egere m ntị n'okwu Soludo na-akọwa that na ya maalụ ndị na-eme omenala mgba na onye omenala mgbe ụfọdụ ejimive dị aṅa onye omenala gbapụsị akpụ ụkwụ dị ya n'ọkpa zodo ụkwụ n'ala na ya bụ onye omenala. O wee na-asị na ya ma emi vidio na ya mee ya na anyị ga-etigbu ya. Anụ m ya n'ọnụ my mother. O nwere ihe ọsị mgbe ya sị mba na ya emekwa ihe nke a na anyị etigbu ya. O nwere mgbe anyị na-asị ya ngwa ya n'ihe mgbe ọ na onye ka anyị tigbugo ọ na-achị anyị ọchị ma na anyị ka bụ ụmụazị maka anyị na-eche na etu anyị ga-esi ti mmadụ ihe tigbuo onye a asị mba. O nwere oge ya na my dad na-enwe okwu ya enwekwu isi mgbe ahụ dị ka mpa anyị na anụ ọkụkọ na-agụ ya mgbe ọbụla ebe a nọsị mgbe anyị na ya eri nri bifo erie nri na-enye ya ọkụkọ na ji mgbe anyị ejekwa weta ọkụkọ ahụ anyị na-enye ya onwe ego inwe mana ị na-enwe ego eji ego rie ọkụkọ. anyị sị ya anụ si na ọ gịnị na-afịado mgbe ọbụla ọkụkọ na ji anyị sị anyị rapụnụ ya na Chukwu ya ewesara nsị ọ na-echukwu iwe gịnị Chukwu nke a na-ewe iwe nwa abụghị nya bịanụ bịa weta. So ndị before were etivasi wee practice ya omenala na-achị efugo many things change go. How many women omenala ya anyị na-ekwu how many women ka na-eji ọkụkọ na ji anụ wee je amasị di ha na how many ndị anụnwa bụ n'isi na-eme omenala one n'ime ha ama nsọ one ka na-asọ nsọ. Some of them sef nwunye ha na-anọ na nsọ ha na-ala nwunye ha like that because na amụ na-eke ha. So many of them nwunye ha na-anọ na nsọ si elu ha erie ya. Ọ na-asị ya ha nọ na omenala ịma na omenala anyị jụrụ ya ajụ na nwaanyị nọ na nsọ ya esiri gị nri especially gị nwa bụ onye chiri ọzọ na-ekpu okpu ọkụ. Mana ife ebe anyị kwesịrị ịna-anya ana ka m gwakwa gị again today. Gekwa ntị. Sorry ịma na anyị na-ekwu ọ bụrụ na onwe kọmentị bịa anyị ga-enekwu ya anya treat ya na-emekwa ya anyị na-eme. Nwere si but is okay to destroying our people more than the tithes the criminal persons are collecting from our people. Ajụ ka ọjụ ma oke ito na-edestroy ndị be anyị more than tithes the criminal pastors na-collect from ndị be anyị. Ajụjụ na-abụ ajụjụ a na akwefere ọgba aka na-abụ anyị ga-edebịa attend ya to it. Cheta ya anyị ga-deal with it because ọ na-ajụ ya on the premise of ife gọọmenti ji against oke ite. So now o nwere ife ndị be anyị debesi dịka omenala ebe na one ka ifugo eji ekpụọ alụ na family na how many families ka efu aka na-akpọ alụ na ya. Mana ndị be anyị asị na ha na-eme omenala na-abịacha village meeting gbachite nkịtị onwe onye ga-ekuni kwuo na onye ekwesịghị nọ with us ewejuo ya why o wee kwuo na nwa di anị ya na si jụọ onye a na nwa di anị ya dinelụ nwa di anị ibie ma na nwanne ya nwoke dinelụ nwa mụrụ nwa di ya na be nya bini ọta ebe a kwuo na ihe ya kwuru bụ asịsị bute ọfọ ka aṅụọ iyi ịnụnụgodi ha a na-ejije mbiti na aha ịgbachite nkịtị alụ a na-aga nke nwafụrụ alụ kwachie ịma na ọ dịkwa gị n'isi mana ị na-ekele eme omenala. O nwere nke dị asị onye ọbụla asị na onye na ka ya zuoro onwe ike na ọ gbasaa ya
mana afọ alụ a ga-ekwu ya bụ omenala ifu ikwe afọ ekwu na-egbu okenye wee kwuo ma anụ na-egbu nwata so ka ife ihe kpatara na ọnwụ ike dị na be anyị. And I still put it to you na most of you na-akọ na ụnụ bụ ndị omenala ada ajụzi ajụ kịta wee na-eli o butere ayaghị aya anwụ. Ekwu m sị na etu esi wee structure omenala before na kịta abụrụ ofu so na ife anyị kwesịrị ime bụ nke anyị ga-discard. Let's discard them, throw them in the dustbin of history. Ya jee nọlụ dị a ọ gago. Nwaanyị ara egbu akwụ, nwaanyị ara egbu akwụ. Mana na Imo steeti side, I think side ebe abụọ or Mbaise side within that area o nwere ebe nwaanyị na-egbu akwụ. Ọ bụrụ alụ to them, ọ bụrụ alụ. So eji amụọ nwaanyị na Lagos kịta ị ga-eje nụọ ya, ịgba ma ọ na-arị enu akwụ mara ya asị ihe onye ma ya mara ya ọkwa ya asị onye bụ ịma na o nwere ebe ikwesị ije nụ nwaanyị. O nwere ebe ikwesị ije nụ nwaanyị maka na kọlchọ gị na ha ya na aklach ịnụbatazi ahapụ ya ebe a nwee ka isi mee travel o mee ihe dị aṅa abata ya ama you no go know. Otu a na-asị na ndị a na-ele ọkụ na ndị a na-ele ọkụ elebe ha ọkụ na family gị ga-ama you no go know. So ihe akpatalụ na obodo ọbụla nwelu igwe nwelu sense, nwelu traditional title holders nwelu sense ga-n'anya fụ that na the rate ihe ji change na the thing in the board ka esi agba ya. Ọ dị mma to call a spade a spade. Oke ite dị very dangerous for ngị nwa bụ onye na-eje ịgwọ ya agwọ. Ana onye a na-agwọlụ gị ya makwa na ọ dị dangerous. Ana enwe purpose eji agwọ oke ite, mana ọ purpose eji agwọ oke ite a bụ ihe a na-achụgharị ya agwa for now. Igwọrọ oke ite a ka gị so ọ bụ na onye agwọrọ oke ite okwuo ihe ọ gwọrọ ya afọ otu a kpọrọ ya ọkọwa oke ite a ya na-egbu na-egasị ihe ọ na-epefọm na ịkọwa ihe iji agwọ ya ka ha ghọta. Iwe gbakwa the implications dị na ya because na ọgwụ ọbụla na-enwe implications, nwee dosage, nwee which na ha na-echa ya ọ bụrụ na dati na-adịrọ mma ofe isibe warrant ya and ọ ga-ama mma ka ọ pass a message to many people. We will still talk about tithing and all those things. Iyotago maka na ihe a niile bụ wayo that you cannot prove. Ihe a niile bụ ka ọ na-adị anytime ya bụ revolution, anytime a na-aba new era ọ na-eme everything affect, ọ na-change ya bụ asịgị no paradigm shift, ọ na-check everything ma the wave na-abịa ọ na-check everything, doesn't spare anybody. Ọ ga-abụ an eye opener ka e wee nwee ike move from this era wee banye na new one. A new one a na-aba kịta abụ na technology which everybody knows. AI abịago and so many people for AI a n'oge ga-switch onto AI kịta were ya mee ka ego bụrụ ọgaranya gafelu. Ị nọlụ ka na-akụ isi na ị nọlụ na-agba nzu n'anya ndị mmadụ a na-aga. Your survival abroad on all these things. Omenala has nothing to do with your survival. Omenala has nothing to do with your survival. Ọ bụ na-eje chụọ aja, it has to do with spiritual things. Yes. Ị chọrọ ime cleansing, ije mee cleansing. Ị pụta mụ na ga na-ebi like mmadụ na ibie. Religion has nothing to do with your survival. Everything I call in call that thing, ị ga-abụ agbago monetization ka eme spirituality or wee bụrụ religion. Religion is monetized spirituality. Ebe esi na-anata gị ego ọ ihe ha mere ka e wee na-anata gị ego akọdo gị anya gwa gị na o nwere certain deity nọ somewhere. Those things enwere meaning. If you want to survive in this life, o nwere to do with how you relate to people. If you relate well with me, aga m ewepụta my mind to transact with you. Hapụ onye ene. Mfu that na-ebu an honest person.
Neither Basalo mother na touch. Need is straightforward. That's when I can open up my heart and come close to you. Can I make transaction? You survive, I survive. Yeah, can you see that what we need to practice more is love? If you love me the way you love yourself, I love you how I love myself, then I ain't got a problem. We can do things and survive. So in the end, here, you are confusing people, making them to understand that without IGBO kit, you cannot be Odogu. How many Odogu came and Abenag? Why in Akwa no we am pay a billionaire? So go see no one something I amaro Akwa na. There are so many things about him that we don't know. I've not seen in this modern time. Madonna can agwolo ogwu by the way. If I know be femelo na side onye eze Jesus. Mputa gwacha ya okwu onye eze apụta oge a. Je come on ka okwu nonsense. Mana mu akwadola ofuma. O we kwusi. No boy, yeah, this that I don't know you, don't know me. I must tell you the fact. How many people can agwolo ogwu and without returns? Based on percentage. Hapo hana noga. Na ani igbo nke mụ na ga anyị mana onye ọbụla na-ebe ya ọkwa no packaging ụmụazị yahoo niile a na-akọ yahoo onwe nke na-eri nri na agụụ ji many of them for the election na moto ha for the election na their properties. I tell you na dibia nọ lokita wee na-agba oke moto ibu na ofu moto onye a na-agba how many millions of naira ọdọba. No mmadụ ka ọ na-agwọrọ ọgwụ. So that kind of life ọ bụ na gọọmenti na-enye anya pụta onweghị ị ga-emenwu. Look, let me tell you, a sị gị na after God n'ọkwa gọọmenti ọsọ gị buru alụsị niile dị n'ụwa je dọba na gọọmenti house onwe ihe na-eme. Nothing will happen. Government is government. So mgbe ọ bụ na ifu n'obodo anyị na-emebi emebi ọ ya ka eji akpọ gọọmenti. Obodo dị mma gọọmenti. Ije na mpaghara mba ụwa niile dị iche iche ebe ọ na-emebe ọfụma ọ gọọmenti standing up. Now ka efu nke na-eme now ka m bunye gị update. I really want you to follow up. O nwere ife some African leaders na-agba mbọ before ka etinye ka anyị wee kopu aka ndị ọcha, kopu colonialism, kopu imperialism na arụ anyị and even white supremacists. Ekwu na ga introduce ego anyị ga na-elu ka ọ bụrụ afro. Ife ndị na-aso n'ife eji ewepụ Gaddafi. Onye ọbụla dị aware of the news. Ihe niile aha dị ka o si wee dị. Apụta kịta na-atry everything possible ka akụpụ aka ndị ọcha na-arụ anyị. Anyị fụrụ ya na emere ya na Niger, emere ya na Mali, emere ya na Burkina, mee ya na Guinea, mana onye nke akwụdoba. A na-akụjisi aka ndị France na-akụjisi. Ọ dịkwa ụbọchị ya ndị Cote d'Ivoire ayịrị ala awụọ ka enwe army base ndị France ebe anwa. Which na ọ bụ na ọ ife anụnwa ka Russia ji wee invade ya Ukraine. Ama ka esi ala ahụ ka ndị a si ebe ha si wee bịa ebe a bịa dobe their own barracks ka wee nwee ike wee na-amonitor ya na-eme. Which na ndị amị ya na ọ bụrụ na amị barracks ya na amị base ya ga-adị na Cote d'Ivoire na Cote d'Ivoire na Burkina na ha na-abụ nwe boundary which enwere ike isi ebe a wonde bịa mee ndị attack. Ife na ife na-eme anyị si anyị n'aka. Now a na-afa agba mbọ a and many people are like ịgbaga ife na-eme na ọ bụrụ na president ndị Kenya na ọ ga-akwụdosi ike bụ Ruto na ọ ga-akwụdosi ike na agbaba mbọ South Africa pụtago for it. A ga-enwe headquarters ebe anwa. Ghana nọ for it, Nigeria nọ for it. In a way ebe ya akịta onwe isi anyị enwetebe onwe anyị ma na Africa anyị rice ga-adị isi. O nwezi aka esi na mine gold na mgbago ugwu Awụsa ebe a anyị ama use the money. Nsogbu adị na Congo ama adịzi like that. Na ụmụ mineral resources dị ebe a is enough for us to stand and bring world power. Even ji na-agbatụrụ ha ihe aka abụ that our survivor bụ n'aka gọọmenti ka ọ dị. Ọ bụrụ na okwu mmụọ nke o ji abụ n'ọta. No.
ya ka njisi gị n'otu a nnọ kịta nwere any reason m ga-eji wee pụta wee bulu my spiritual problem wee pụpụta na-ekwu na-anụ ya mba just like onye bịa n'ụlọ ụka ọya pray iwe bido na-akọ o nwere ikpekata ekpere ahụ ọ bụla ị ga-agwa onwe gị eziokwu o nwere ife ị na-achọ ka ikwue icheta na mmadụ nwere ike ịnụ ya imepe anya gị ka ịgba ma onwe ndị na-ege ntị ọ na-eme n'ụlọ ụka o nwere ife ị ga-achọ ikwu oge ị na-ekpe ekpere ọ bịa gị n'arụ mgbe ahụ ị na-akọnfesi ị ga-ekwekwuo na-ele nwunye nwanne nwoke ị ga-ekwekwuo na ịpịrị nwanne nwaanyị aka n'ala e nwere ife ịgba na-ekwu na ozugbo ọ bụrụ na ịdị economical to truth even before God nwee bịara ịgwa okwu ifuru ị na-agwa onwe gị eziokwu that time nobody should o nwere anybody ọbụla dị ndụ n'ụwa kwesịrị ịma ife dị between gị na chi gị or draw like that in spirituality bụkwa omenala anyị na-afụ na ije ịgba afa na be dibịa ije na be dibịa a private thing ịbịakwute ya sọ gị na ya ga-anọ except ma ọ bụzikwa ndị ihe dịka n'obodo na-enwezi nsogbu achọzie ka eme ya public a na-ada akpọta ofu dibịa a ga-akpọta 3 or 4 dibias ha na-agbazi a na-ege ntị obodo nke a bụ nke dị public ma ọ bụrụ na your personal issue ọ begu ịkpọtagoro ya na-agba afa na begu ka ọ ga-anọ gbaalụ gị ya na begu ọ bụrụ na ị chọrọ ije ebe ahụ one on one onwe ị chọrọ eju ọnya ị nabụrụ onwe gị ilue na be gị ị na-enwe personal altar a na-akpọ iru agwụ iche ije n'iru agwụ gị onwere onye gị na ya na-ayị eji ya except ma onwe nwa gị tolitego ma ọ bụgodu nke obere o nwere ike ịbịa ebe ahụ nwa gị nwoke ọ na-awa ọchị na-afụ ife ị na-eme ka ọ ga-agba ọ bụrụ na echi lue he can be doing it on his own ma na ebe abụ ife ọfụ n'aka nna ya the kind of education I nwere growing up but that education that was passed down to us practically we watch our forefathers or forebears do it ọ bụrụ ọhịa na amụgosi anyị amụgosi we see them ụmụazị na stand on what they see not what they hear anọ ya bụ the main one ihe ahụ ịfụ n'anya nobody can tell you it's just like in religion I say you believe but in spirituality I say you must know it. There are things you don't make me believe. There is no way you can make me to believe that this is my father or to make me believe that this is my mother. I don't need to believe it. I need to know. I know that this is my father. I know that this is my mother. I don't believe in shit. So ụmụazị mgbe anyị na-eto ya ka mmadụ na-asị na ihe anyị fụrụ n'aka nna aha na ọ bụrụ alụ asị na ife a na-afụrọ n'ikpu nne ehi na afọ ya na nke nwa ya na ọba alụ afụ n'anya wee kwe so ihe gbasara anyị omenala anyị dị iche mana ọ bụrụ na ihe anyị na-eme wee na-survive o nwere anything to do with omenala ihe a means of survival you can craft out your way on how to make your money is your business is your initiative if I be more equally you have to follow it up just like ndị na-asị gị na-akpọrọ ha Okuko onwere onye kpọrọ gị anything nga rubbish onwe onye kpọrọ gị you prove no nwere ihe kpọrọ gị you can prove it but you can prove a talent Okuko bụ talent. I was speaking to a girl like 3 days back, or was it 2 days ago? She was saying, Akwa, a young maiden, na enye ọgwụ ama afọ karịa ụmụazị. Na enyekwa ọgwụ, o nwekwara ọgwụ ọzọ o kwuru fibroid. O nwekwa ọgwụ ọzọ. So oge anyị na-ekwu ya, o wee na-akọwa that na alara ụla na yas na nwesị afịa na-egosigasị ya na-egosi ya so ebe a niile can be hallucination. You can see anything in the dream. The only time anyị ga-afụ ya kweta ebu na anyị nọ ịbazie n'ime ọfịa maka na ọ bụrụ na egosighị afịa na nlọ ịpụta abakwa n'ime ọfịa ị ga-afụkwa dị afịa iwetazie ya mechia ya etu esi kụziri gị ya ọlụ anyị ekweta
Onya bụ isi na ọkpọrọgọ ọkpụkpọ oku anyị ekweta. Ihe anyị na-afụ bụ aka ọlụ. You can't come out and say na ọkpọrọgọ ọkpụkpọ oku na-ebu a prophet. That is nonsense. I'm telling you. I'm going to use somebody as an example. You are in Lagos. Claim only a prophet and then for everything. Just abani chifolu nya. Ka no Akwa na agba na ala dikpo market. Ezugbo ọkụ na warehouse ka ọ bụ warehouse gịnị o. Efu raging inferno. Ebe niile na-akpọ ebe a wee gbagide ọkụ no. I'm not buying. We gbagide ọkụ gbasịa gbalisie businesses in the buy in the morning. Ndị Igbo wee count losses. Power bikes, fridges, stoves, television, everything you can think of ndị buy na-azụ ebe a ọkụ gbadiri ya. Oge na-afụ ụzọ why na ije ebe a na nga efuli video na tibe mkpu. Mana anyị sị gị na o nwere ihe na-afụ. Ihe niile abụ mind game. Ọ bụrụ na anyị dị against you, anyị dị against you. Ife a niile bụ ka a na-akọ. You are seeing nothing. You are not seeing no shit. Tragedy nọ na-eme n'ala Igbo. A whole people ahụ kpọzi men of God. Bishops ka a na-atọlụ n'ala Igbo. Honorable member atọlụ ọnwụọ. So many other guys are wanna see reveal olugo afa family dio na ebe dio na nwafe akpo na atolu nwafa mgbe dio na onwuru anwu na ebe dio na ka egbuli ya fa chozini ya na onwurugo enwere ife ba accuracy. Yes, enwere my friend atolu not really na money I have go friend na somehow Atolia since how many months now afube which na ndị be ha bịaziri n'ọfịs bukrozi ihe niile dị ebe a ha makwu na ihe niile dị ebe a bụ nke m na-egekwa ntị ọfịs nọ na ya dutere m anọs Nigeria nkwụ ụgwọ agbachitoba ọfịs the guy asị m ka a na-eyuzu ọfịs nsi a fine anyị na-ekezi rent at a point si a na-akwụbazi ya na mmadụ akwụzi ka m bukrozi ihe masị m biko na onwe anyị oyi ya na ebe a ka o yuzube nsi a na-eyuzu m nwee nwekwa chance ebe m ga-paaki ya ka m mezi mgbafe ebe ahụ dị close mgbafekwa dị close wee gazie ka m jụọ ese gịnị na-eme nyụọ anya kọtins ntị ya nwere nke mfụ ya ka m na-anụkwazi na-asị na ekidnap the guy na ndị be ha bịazi bukrozi ihe niile dị ebe a ka m mesi ya jụba ndị a ka m ga-esi ya jụba ndị a biko enụ m n'ọmụ ebe ka ị na-eje eju amakwu ha ama onye mbụ ịma oyi a na-eme akpọkọta n'ụzọ. Ọ bụrụ na m nwee gift efu ụzọ ekwesịrị m esi family dị ona nekwa na ihe mee since ya ihe niile a juru ebe a sị na ha abụsị prophet na ha na-afụ ụzọ onweghị ha afro ifo na ihe niile abụ scam. They are not seeing no shit. Ya bụ ihe eji ana ndị mmadụ ego ị na-eclaim akpọrọ gị oku. Who called you? Can you prove it? You can prove nothing. Nke nwazi na-ekunye ejebe ebe a na-eje ka agwa gị gịnị ka ị chọrọ ka agwa gị? What do you want to hear? Is that thing eji ịgwa gị ebe a has nothing to do with your survival? I'm telling you. Ihe na-eme ka mmadụ survive ọ bụ na-ede smart and name how to study the weather, times, study the business. Every business mmadụ na-eme to survive nwelu ethics. Let me show you an example of business in there now. Look here. And what here for? I just shock and go see you like this now. Can we? The owner na for Akwa dem na zona. Emelum business ya Akwa. 2003, 2004, 2005, 2006 oge na-eme movie. Oge aka nọ study ahịa ụmụ nwanyị. Mmalụ na Akwa na ụmụ nwanyị na ihe ahịa ụmụ nwanyị bụ ahịa ọgbanje. Na-egekwa ntị. Ahịa ọgbanje. Now, ihe nzo na South Africa bụ
cell phones, accessories, and tablets. All hands are there. Where be a the business ever akita now. When I call my wife, see her, now here no one. As long as I'm in on a boutique in a retail, no one can question when pro na ato. If you want to succeed in this business, we am pro na ato. You want to fine. Now we are from 4, 5, 6 bunding on a wholesale line. Oh, when buy a banner shop, we have ngwa money here na apple China design. Oh, was Akwa had a carry 2 months. Oh, what design Hana carry 2 months. So if you succeed in a business, you got muti off my weapon, or else a crash. If you ngwa we are trouble, oh, why in a question? Chania. How you acquire Patita? O jefu na onye ayiri onye eyiye ya nwanne echi onwezo onye ekwe ya maka ya afọ mazi bu abacha n'isi na-agari n'Ọnịcha na Aba ha yefu akwa ha gbaa ya abandon ha eyizi ya nke dị na shop ga-atọgbọrọ di ya ya ga ejije na some shops kete efu na akwa dị ebe since 4 years 5 years ka dị ebe na even na-enye gị obu illustration. If you want to succeed in any business, ị ga-amụ ya mụti ọfụma, or else you must scratch. Ị dịghị emezi ọfụma, ị nọbiri shop gị 2 o'clock ịgbachie jebe n'ụlọ ụka eji ekpe ekpere ka Chineke mepeelu gị ọnụ ụzọ. Onye gbachiri ọnụ ụzọ ahụ? Onye gbachiri ya? Onwe ahịa bụ na ọka mma na-abịa na-ekwuzi ka eje weta ya n'ọgwụna dan na ọdọọla adọọlụ unless ị na-eleve dịka engine ma engine parts, spare parts. Ma ọ bụrụ na ị nọ into fashion line, ị ga-amụ anya ka oke mụrụ anya very much. Ọ bụrụ na ị na-azụ ọgwụ na street, na-ege ntị because ya bụ ihe business ndị Igbo na-eme. Anyị amasị na ya na-eme ya. Ọsọ VDM nye agbanye ya 100 million times. Ọma ndị Igbo na-azụ ọgwụ, ndị Igbo na-azụ ọgwụ ọfụma ọfụma na South Africa. Anyị na-azụ ya. Nyanwa na-akọghị eri na mmadụ na-azụ ọgwụ. Nyanwa na-ama nwoke ibe isi nkọ. Ọ bụ acha nwoke ọ bụ, ọ prosti ka ọ bụ na ọ kwesịrị ị na-ekwu okwu. Ị na-azụ ọgwụ na street. Mụnwa na bụ nọ ebe a na-agwa gị azụzi na maka na ọgwụ a na-emebi life ndị mmadụ. Ihe a bụ ihe m ga-agwa gị, mma gwa gị ya na mmadụ, gwa gị ya na mmụọ, mana ego dị ya. Onyinye weta isi bịa were isi. Iwere ụtọ ya, ọ na-enye gị ego. Ụbọchị ọ ga-egbu ya ogbu onye mgbe ndụ na-agụ ya. Ego ya abatazi gị n'aka. Ụfọdụ ji ego a ma ha natazi na ndụ. Erizi that money. Ị na-azụ ọgwụ na-akpa ego gị, na-akpa ego gị, na-akpa ego gị. Nenekwa ndị otipịrị etipịa. Ụfọdụ ji ana ndị a jere na-abụ ndị kere ajọ nkwụcha. Ọ na-enye ego nala ego. Ọ ga-enye gị ego narakwa gị ego ahụ. Ọkwa m na-agwa gị na ama street burger. Ọ ga-enye gị ego narakwa gị ya. Ndị nwere sense na bụ onye ha ego agba ha were ya mee 1 or 2 things ozugbo n'ọkụ a ha kpanazie. Ị na-azụ ya, o nwere sense eji azụ ya. That month of December, ọ na-etinye many people n'ime. Some people azụgide ya weta aka November, ha azụkpọọna. November ending efu ha natasịa Nigeria. Ịkpọ onye enu kpọọ ya na December, ya bịa bụ igo ofu akpa bụ igo nke a. Ọ sị gị oke na-emechigo. Ana m enye gị example. Business ọbụla mmadụ na-eme, ị ga-amụ ya amụ mara ka esi eme ya. I wee na nwo free or else ị ga na-ebuka na-ekwu sị na ha emerecha na 21 days. Na this month a na-achọ ịba aba. Na afro na ọnwụ ya aka nkụ. Na o nwere ụmụ mmụọ ya agbanye ihe nwa n'elu. Ya esi ahụ akọgheri. Ihe a format eji eri ndị a. Ihe a na-eme bụ ihe ga-alado gị ebe a ka ị hapụ ịpụ. Ewelu fie majuo gị arụ. O nwere ndị ga-anwụ next month. Ndị nke nwụkwara ndị this month nkọ. Efu aha. Ihe a bụ ekwuo ya, ọ na-abakwa another fasting and prayer. Ihe a bụ ka ị nọrọ ebe ị nọ. A na-ekwugheri. Onye batara abata, you are not going anywhere.
maka ama na enwe anwa pụọ n'ihe a na-eme ịdị free fụ onwe gị. Ife a na-ekwu okwu ya bụ freedom of religion, mana a ya agwazi gị freedom from religion. Ama m ghọta the difference. ị nwere freedom inside that religion, enweghị any freedom dị there. Fear, ị ga-anọ under constant fear. Isi na fasting nke a pụta abanye program nke a ịbanyekwa fasting, esi na nke a pụta abanye na nke a. You can never be free. Jụọ onwe gị, Holy Ghost fire a na-eti mmadụ one ka fire agbago? Nke iji ime prank kịta, Holy Ghost fire, ọ na-emekwa fire a na-atụ egwu, fire ọ na-atụ onye na-eme fire ọkụ agbaghị ya. Stupid thing ewere wee fajucha ndị mmadụ n'isi. Enwere jụrụ ajụ sị ma wafunugo onye oke ite gbara ala before. Yes, afụgo m. I will tell you onye ọ bụ and which year ka egosime. Agwa ngị ife ọbụla nga na-agwa bụ based on my experience na street. Nke a na-achịkwa gị taa happened in 1994. 1994. Oge a ana m azụ afịa akpa ụkwụ. Na-ege ntị. O wee bụ na onye a dị related to me in a way. Onye anụnwa gara gwọọ ọgwụ oke ite, gwọsịa dị ọgwụ, wee buru dị ọgwụ wee gbagota Lagos wee dọba dị ọgwụ. Agwakwala ya sị ya nekwa na ihe dị one a mebe ịma na ọgwụ ga-ebidogo. Cheka nkọchalụ ha ji na ha odu ka ndị ajụ na onye na-ekwu wuru onu mmụrụ m. So ọ wee bụ na onye a gwọchara ọgwụ a ewe jide ya nọ ọkaife ndị dibịa na ndị pasta ha jere mụọ dịte na amụ ha maka esi wee fia jide gị. Ọ wee bụ na this guy onye dibịa gwara ya sị ya my 925 ebe ka ịfụrụ ya eyipụ m eyipụ na ọ ga-echetakwalụ m ya na oke nke enyi n'aka ka ị na-ekwu oke daalụ. So dibịa gwara ya sị ya na ihe ahụ dịtin na-agba abalị dịtin a na-agbụ ya ọja n'isi maka eji nkịta wee medi ya ọgwụ, ịghọtago. So agwa ya na nkịta a na-agbọzi na nkịta agbọbazi ya na egi ya na etu a ka o esi wee na so wee na-agbụ every night dịtin a na-agbọ ya gbọkatazi ọ na-ekwe ya arahụ ụla. Dibịa wee sị ya, ọ sị na dibịa gwara ya sị ya mmụọ a na-adị abịa n'abalị ya gwa ya na ọ chọrọ ịfụ ya pụta na mmadụ. Ọ na dibịa kọwara na ya nwekwara ike ịbịa in form of nwaanyị. Ịma ihe ndị dibịa ala mgbe ahụ fon adịrọ, cheta ihe nna agwa gị 94. So ọ wee bụ na anyị nọ mmiri wee zoo that day, anyị nọ na chọp. So n'oge ahụ ka m na-erisi ego ike, mmiri zobela dis nwanne m wee jee weregodo ofu Gouda paakị ya n'ụsọ na-esigodo dị Gouda. Ịma anyị na-aṅụ ya abaija mba ka ọ ga-ahapụ ịghọta ihe na-emenụ. Ị ṅụrụkwa izo dị bọtụl ndị mana ya ka anyị nọ one woman wee gafee wee kwatuo ngwa afịa dị guy kwa ya na mmiri akpụkwa oko sampụl n'ọnụ ụzọ. Nwaanyị ahụ ya metụrụ ya dịtin wee daisa na mmiri. Anyị wee rọchị ya dị woman pịasuo ya. Nwaanyị sị anyị sorry ịmago anyị na-emezi. Anyị wee kpọba dị guy bịa na nwaanyị ahụ kwatusi ngwa ahịa ya wa rọchị ya bịa pucho dị woman n'ike
So the woman atụpụrụ on the woman esi ona na-enia because the woman dey embarrassed etu anyị si agwa okwu na ihe ndị a niile ọ bụzikwa ọkpacha anyị wee meditate anyị nwa youthful exuberance ekwara anyị mara ihe anyị na-eme ana anyị aṅụsị ya na mmanya dị high so nwaanyị a si ona nọrọzie na-ene the guy guilty conscience eji agwa okwu ibu fear so ihe ahụ si men uche the guy wee sịa na ọ ga-abụkwa mmụọ ahụ ọ si ya pụta na mmadụ na ọ ya bụ mmụọ ahụ bịara the guy wetụgharịa wesị ahapụ nwaanyị asị maka gịnị ka eji ahapụ nwaanyị asị ka ị na-atụ nwaanyị ụjọ onye ka ọ bụ ọsị anyị na ọha na-anụ ihe asị ọgbụ ahịa anyị ka ọ kwetu anyị hapụ nwaanyị a ahịpị aka anyị na-enekwu ya nwoke m isi ọ dịkwa mgbe magodi ya na ihe anụ ka emechaziri ọ ya agbapụ na chọp ya ọ ya agbapụ na chọp ya anyị na-awọ ndazi so anyị nwaziri nwe anyị na-erakwa ya na-aṅụkwa nkwụ anyị na-aṅụ mmiri a na-ezokwa so mgbede onye a paakị ya na okwe atụpụrụ mmadụ ọnụ onye eruzie na bie abalị ahụ nọkọta ebe bie kwazi ya ọ na-agbagharịzi ala abịagokwa ka m na-agwa gị onye a agbapụ n'ụlọ bịazie anyị na ala ebe ka a na-eme ọsị na ya na-anakwa vileji so onye a jeje burukwu oke itie onye a je buru oke itie donye na akpa oke akpa ya na okwenye na ya ebuzi akpa ya mụ koteziri akpa amakwara m ihe dị n'ime akpa dupuzie ya na-ekesin ka ọ ba ekwezi elu ozugbo m na-eko ihe akpa aka akpa aka ọtụọ ọsị hewu na ndị abịara ọsị na ahụ adị adị anya emetụkọ akpa aka nsị ya buru na akpa nsị ya emetụkọ hai o jisi ike na ahụ dị akpa ịbụ na onye a teki 6 days ịnalu confusion abịago na ndụ ya onye a wee muvuo ewee jegide pụta Lazarus wee mebie n'ụzọ onye ekunye ekwuo nọọ ya mebiri Lazarus a na sị ikputuo ya ka ya ọ dịka oge Jona ịma akụkọ Jona oge Jona asịsịtụ ya na mmiri nọọ maka ya ka ebiri mmiri ya ji atụ ịbụrụ nwa ya juru Jona na a na-asị na ntutu ma ntu ihe a na-eti na agba ejegide ọ dapụghị n'ihe agba na ọgụnwa a sị na ife nza Jona ebido confess ba ya na-ajụrụ ya ajụ daalụ nwanne m ana m afụ ya afụ ndị gift thank you na ndị na TikTok ọ likes na afịa ụlọ arụ suo n'aka n'iru ive a na anyanụ na likes maximum ruru anyị na wa ọ bụ gift ka efu etinye gift ebe a na-eme ya nye anyị likes suo aka n'iru ebe a anyị need ebe a 50,000 likes akara obido ebido nna so the guy wee sị maka chi ntụasị ka nrapụ efu efu ọma na ndụ m ibe a na-akọla unu ibe a na-agwa unu ọ bụla asị ka nrapụ efu echi in fact a sị gị na the last thing ga-eme ya bụ bịa ka nkọba ọ ka ọ tọba ụtọ ibe na-agwa ahụ bụ ife mere eme onye a wee si biko n'ọnya nwa mere moto a ji wee mebie n'ọnya mere moto a ji mebie anọ night ịgbagoro ndị mmadụ iwe na-ewe ha na ewee kpụtuo onye a n'ime Lazarus n'ime abalị onye a wee were ọkpa wee si n'ugwu Abudu wee gagide ọkpa ka o ji wee rute Ọnịcha 2 days wee megide ịghọta ya na-agwa gị onye a akpọrọ ya jee n'ụlọ ekpere ndị Sabat onye nọgodo ebe a lacha 1 month na nke ndị a bifo o ji wee dị mma wee nachi ya tazụ wee jụzie ife gbasara oke ite jụ ya ana m agwa gị yie ihe a mee mụ nwazi na onwe m agwa gị na onwe mbọsị nje na nke dibịa nye ego ka a gbaalụ m afa na onwe ebe ọ na-akọ iri m ahụ dị wee sị ya na mmemme bisi ebe a ife nji wee sị na mmemme bisi ebe a bụ na onwe ego ebe njem onwe nke enyere m ọ na-adị n'okuku
wee sị m na nruo na ntị ya mma ihe n'elu ụlọ sị na ntị ya n'elu ụlọ na ọnwa asaa chọtara na asị na nna agwọ ọgwụ ọ sị m wee kalenda kọba ya unarị okuku a jee tii ya ewekwu ya nwa na-eme mbata njekwu ya wee sị ya ọ gaghị n'ihe mere m ada arụ ọ sị m ka nsi bịa sị ya mgbe ka isi ekwu na oje ka aka mụ wee tikwa aka na wepụta dị tinye ya ọ sị m na nọọmụ aka ọsị ya na m ka dị ikwupi ekwupe na mgbe m ka dị ikwupi ekwupe si ọ gaghị were anyị m ego m biko ịga nji atụsuwe so most of all these things abụ somebody na I try so many things ka m fukere result ya bụ na mpụta taa nke enwere isi gwa na o nwere isi nke mma na ọ ya alụ ọrụ sị yes na nke a na-alụ ọrụ na omenala anyị bụ ndị Igbo enwe anyị anything to do with ụmụ ife a na-eme ife abụ na ọ na anyị dị confused ị na-atara anyị ka ị survive ọ na business ọ dịghị ka ọ na ọ daa gị jezie ka agwọ ọlụ gị ọgwụ ka ọ gaba ijezie wee gwọba gwọ ụfọdụ ka asị ka aka anyị n'ihu ụfọdụ ka aka anyị na-arụ ụfọdụ ka akanye ebe a ụfọdụ a ga-abịa na shọpụ gị bịa gwupuo the place n'elu gị ya etu a ka esi efu ndị na-ada agwọ ya bụ ọgwụ ha na-eme ọfụma ka gị mma o nwere ndị na-ada agwọ ọgwụ ha ama ihe bụ dibịa ha gbakwuve ebe omenala niile ekwu but they are doing very very well. So even na-ekwu bụ na anyị nwa bụ ndị mmadụ kịta the only way out of this our situation mere anyị ji eje ụka na-akọ ihe niile anyị na-akọ bụ na anyị ga-agwa gọọmenti anyị to sit up and put in place all the necessary amenities I need to survive in this life. Now the countries are doing better today. They don't talk about this culture and cultural display. Well, South Africa, for example, Malogat. Ha na-eme ife anyị na-eme ha nwee sangoma bụ ndị dibịa. Otu anyị si bụrụ ụmụ nwaanyị ọgbanje melụ ife ha na-eme ya. Ụmụ nwaanyị fa nke eze nwaanyị malụ ma ebe dị efi oyibe bead white n'ụkwụ na aka. Ụbọchị eze ha na-eme ifene ha nwee bukọrọ mbọsị aka ya afọ ha na-eyi bra ha na-eyi akwa ụmụ agbọghọbịa niile bụ virgins apụta ọ dị culture ha ga-eji ọkpa gagharịcha na city gagharịcha ebe niile bruzie data osisi a ha bụ n'aka a na-akpọ ya reed dance wee gabazie na nke igwe ha ruo na nke igwe ha buru isi ya igwe a na-enene ha onwe nke alị ya ma ibe abụ n'ụbarị anya ọtụ onye aka eme ululeto ya na-eme ọnụ oduru nke a debe onye ọma na-anabakwa bịa joy bụ na ha participate ụbọchị ọbụla imegide kpọpuo na ịbụzi ya virgin ya participate zi again culture ha kwuru na nwaanyị ọbụla ruo 21 years na-atabeghị before iruo 21 years wee ilu ha na 21 years mgbe tabe o nwere ihe family gị ga-emelụ is a pride to them na nwa ha ruo 21 years ka maintain no virginity ya after which ịchọzie tabazia so most of them na-eche ka ha lue ihe anyị na-ekwu na ha na-ala anyị ka ha ala ha nwee culture n'ihe gbuziri nke anyị abụ oke ọgwụ anyị na-agwọ akpọmasị ilo na asị ka iji wee kunye wee jekwu nwa dibịa si ya enya ma elụ gị ihe afụkwa nwanne gị tu a ka o si abọ ike mgbe ọbụla maka nwa ya nwoke nọzi France sendịarị ya ego o jere na ọgba anụ ọ na-abọ ike ịfụ aka ọ na-aha agama nya m kechieri ya ka ya debere ya na ife na ya chọzi iji anya afụ ọnya ya wepụrụ ya ọnya nke bụ dibịa ikechie enyi ya lọv adịrọ na nwa ya nọ France na-eweta ịgba na nne kata ya wonde gịnị aja ma ọ na-aba ọkwụọrọ ụgwọ mmanya iri enyi ya enwe ka ya nọ mitin azaba afa iji ego nna chọgodo m 2000 ebe a ka nna ka nza afa ọ sịrị na enya nwoke nza afa nwa ya nwoke a jire France abalụ na o jecha abata nwa ya nwoke a etu isi kene ya nna ya gụ ya n'ọkwa enyi ya nwoke n'ụlọ ọ ya gbakara nwu 20 nye mana onye anya ụfụ ekwaghị esi ka ewepụ onye a ọ na bụ ihe abụ omenala ife mụ na gị nidiri bụ love that's all aja iji ịchụ bụ ihe na-achụrụ onwe gị idecide ịchụ aja abụ iwu bụ nọ na mmiri ka a ya achụ ya
i decide ya nọ na mmiri ka ya like ha nwa jere eje na-akọwa ihe a kwuru ebe a bụ na ọ bụ na ha na-agwa ndị a na onye kpụrụ anụmanụ ruo na mmiri ọ chọọ ya tụnye ya di ya anụmanụ chụọ ogwupụta. Ejego m na River Niger ebe ịchụ aja were ọkụkọ etu ahụ dị ma ihe ebe ahụ before ọkụkọ na-eme ya egbe si from nowhere land aja buru dị ọkụkọ atụghị na m uriom egbe eburu eje na nna village m buru ọkụkọ ma ya na mmiri ọkụkọ ahụ egwugide gwupụta mma njezi iwu ya o nwere ndị na ebe ahụ ga-ewere ya onye nyere ndị nyere ewere ego ya ka m ji asị ebe a na-abụ ọ bụ mbịa ibe a na-abụ mbịa iwe gbuo ọbara igbugo dị anụ gbasacha dị ọbara mbụbanụ fichasịzie ni anụ ya ka m eji nọchakwa after 6 months nchi ya takwa ọbara ahụ ka dị ebe a ị na-egbube mmụọ ugbe na ọkụkọ echie enu na anị mma mfu ebe ndọ nọ nne anya ebe niile akwa red na akwa white everywhere. Ọ bụrụ na m bịara ịmachi m akwa mmacha anya ya akwa ahụ ka nke atọpụkwanụ nke ahụ mmanyekwa nke ọfụ nke a na-aya abịakwa nke ịmanyere mbọdị ịmanye ọzọ ịbịakwa ọzọ ịmanyekwa ịbịakwa ọzọ ịmanye abezi ebe niile jikapụ. O nwego dibịa nje na nke ya like si anya ọ ga-enye ọkụkọ ahụ mma n'onu ọ na-ekwochi ya ekwocha o jide ya wepụ ọkụ onye ya bụrụ ahụ gbasa ha na ọtụpụ ọkụ ha n'ilo o mechakwara ha na efichapụkwa ebe ahụ dị ọcha na mmụọ nyere ya ṅụgo ewere ego ya na mmụọ ibie buru ọfọ ha ka ofu ụmụ ogbodo une dọba iche na okpokpo ọfọ bụ okpokpo dogod ije ebe ndị dibịa ihe afọ ebe ị dọnọ uncivilization ya bụ that revolution ka anyị change things so that a big boy ga-abịanwu ọbịa ofu nwaanyị na oke cheki ya kpatara na ndị mmadụ na-eje na be dibịa ha na-eme ifele. Ọ kwesịrị onye na-abịa na nke gị na ọ dị proud ka a na-eme ifele na-ezo kwụrụ. Nobody wants to be identified na ọ jere ebe dị ona mana ihe je n'ụlọ ụka jee ya normally jee ebe a gba egwu nwaanyị na ya eme nke anyị na ịbịa ka a chụọlụ gị aja anọkọta akụ akpụ mkpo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 k
si na-abịa ebe edozie nye ọfụma. Onwe ihe eji amụ insensi iche. Amụnye insensi nke gị emechala your own ritual pụọ amụnyela onye ọzọ. Ọ bụrụ na emekodo ha nche emekodie taịmụ nke anyị egbu eweta anụ nke gị egbuo nke onye emesị ive anụ wee bupụchapụ iche iburu anụ naba iburu naba efichapụ ebe a chief priest ya nọ n'onwe eficha inye ya mana ebe a dịgodu neat adobe ezigbo oche ebe a ọ dị mma n'anya anybody can come there sit down. Mana nke ahụ ebe bịa bụ ugbe na ọkụkọ agba ekweghị okpokoro mba akụ ọnya a na-akọgherisi onye a na-asị na ibe nwaanyị eme ahụ awụọ na ewere kaikai fụa. Kedu ebe edelụ na omenala anyị n'iwu mekọta na ọkaikai ka a ga na-enye ndị mmụọ? Iwu ọ bụla ọkaikai ofu akụkọ a na-akọ mgbe a ka a na-akọ ngị nye chigu nọ na-ebe ngị nye ọnwụ ihe ọ gbalịtagwuru ebe a chigu na-eri nri e nyere mmadụ ya bụ scam. Nna ka anyị change some certain things. Ine ya anya bịa na Bible efu ebe ọ dị mgbe a na-ekwu okwu you rob me of my tithe and offering na ngwongwo na ngwongwo. O nwere oge ọ na-ekwusi na aga m agwa gị on that day na-agba m ọtọ iyibere m akwa ndị a na-ejechi agbaba ha akwa na agụụ na-agụ m na inyere m nri na ị ga-ajụbakwu ya dadesi ya kedu mgbe agụụ na-agụ ma enyere oyi nri aka ọ sị gị negharịa anya ebe ahụ ị nọ na anya ọbụla gba ọtọ ebe ahụ inyere akwa na inye gị akwa onye ọbụla na-ebe inye cheta inye gị ya cheta onye ọbụla inyelu nri inye gị ya nri etu a ka ọ kwesịrị dị na nke anyị. Nyechigu nri chi ga agụụ na-agụ ebe a onye chi agụụ na-agụ na be mmụọ ife a na-etọrọ atọ ebe a
ofu akụkọ a akọrọ mgbe ahụ. No, you can't change the narrative. So certain things, a man know how to shape them. Kụzie nya ka ọ kwụrụ ọtọ ka ndị mmadụ hapụ ịdị confused. Ọ bụ ya ka ọ na-abụ ụfọdụ na-erecha asị na na ya enwere isi. Or they don't understand. And hip off dị anyị na ihe mee na airport Maazị Dibia jelu no miss flight nọ ebe a na brag ị ga-eme nke ọzọ as onye omenala. Meaning what? Akpụkpọ agụ ahụ iyi n'ahụ ọ ka mara na-ebu gịnị? What does it signify? As onye na-egbu agụ ka mara na-ebu onye omenala. Ife a niile bụ ka e wee na-akọ. You don't need to prove to anybody na-ebu ya. Your actions alone can tell who you are. Onye fụ m onye yiri akwa ndị Hausa mmadụ asị na nke a bụ n'owu Hausa. So ị na-emebe expect every day ka anyị yiri isi agụ na-akpagharị. Ọ ga-eji ha akwa ama mmadụ. Ihe eji ya ama gị bụ your character. You don't judge by looks. Enwere m ike iyicha ụmụ ya akpụkpọ agụ a n'isi nke a na ndị otu omume m na-esi isi. Ihe ahụ ọ na-aba that moment. Kedu ihe gosi na onye omenala? Na ị ga-eme nke. Kedu ihe o gosiri na ịbụ onye omenala that moment? Omenala is all about love. Those people never abụọ ha nwa cancel your flight, ọ bụ ha nwa delay. They are working. Most of them are incapacitated. Enwere ọnụ. There is nothing they can do. They are just there because of ka erigodu nni. Ịgbabazi ya na na-apụ ala. Onye nke a na-apụ ala. Onye ga-acha channel your grievances to bụ the management. Ọga ha ahụ. Onye a debere ndị ebe a na-akwụ ụgwọ. Ọ dị ka ije na hotel Barbara staff ịma na na-akwụ 40,000. Babaria. Oh yeah, I want to see your manager. If the manager see where is your boss? I need to talk to your boss. Oh boy, staff. Okay, again. At the end of the day, again came. Obuni nwere that power wey na-achọ ka improve o ikwesịghị nọ n'airport. Ndị nna gị ha bụ ụzọ mee omenala kpọrọ ikiri. Ikwesịghị na-akpọ ikiri na. Ikwesịghị ịkpọ ikiri. You don't need to travel physically. You may astral traveling. Akwa na-akụziri ya ndị mmadụ. Iji na n'ime ụlọ gị idozi onwe gị ọfụma. Then you move. Ị appear kwa ebe ahụ ị chọrọ ije. You finish kwe, you come back. Ị tetakwa na be gị. Emere ya before. Why didn't you do it? Ijebezie na airport ka ije prove onye bụ this and that. It doesn't make any sense. Pride. Onye omenala adịghị live with pride. Mpako abụ m nke ọzọ. Asịrọ gị na my problem. Eji nya na-akọwara gị ihe. Use your sense. Use your sense. And you are not here to direct me. I run this show. Asị m na ọ my problem ka o ji abụ your problem. Asị gị na my problem. Efule asị onye omenala ana m agwa gị na ihe o mere ebe a dị uncalled for. We touch on things that are giving us bad names. That's not our problem. Gịnị bụzi your problem? Ịma na pride bụ problem. Ịma na ya bụ exhibition of pride. Ihe nwekwa sense na ndụ ga. You can support what he did. Mana onwe ihe o mere. He didn't onwe ihe o mere achieve there. What did he achieve? Plane obusi ya wepụ. Oya ahụ meziri ka o ji webata nwo plan. Achọrọ m ịmụ ihe o mee. You support what he did. Gịnị ka o mezi? Gịnị mezi finally? Ebupụteziri ya plan. Maka na ọ baziri mgbe ebupụteri ya plan. O wezi ya chatapụwa. Ala akọpesi. Ichi ịba mba ebe mba. Edebere arụ na iji mee nke a na eme nke a because na ịbụ onye omenala. Ọ ga go and sit down. Ya bụ mkpọtụ ka ị na-eme. Ichi ịba mba bara onye aba debe n'ịbụ onye omenala debe n'ịbụ nke those things ịma ndị be anya like ka title. I will tell you who I am now. Get away, you are nobody. Onwe onye ewu. Otu ị na-ene m anya I'm the simplest person ị ga-afụ n'ụzọ. So many people me encounter n'ụzọ na-ajụ onye abụ n'owu nwa na ha chekwara ha fụ m this fụ m na ihe niile enwe ihe eji eme. If you react, you can react. Any human being can react. But not they react, say,
you be nka ọzọ ị ga-eme nka ka a na-afụ na ịbụ onye ụka ịbụ pastọ ịbụ lọya ịbụ power mic ịbụ nka ọ ga-fesi ihe a na-ekwu si nye gị reason why a ga-eji delay your flight, si nye gị reason why a ga-eji ya cancel your flight, si nye gị reason a ga-eji mee nke a ịtakụlọ dị issue, debe your title, debe ya n'akụkụ, keep it aside. a ga-eji jụọ onye by what's your name kama asị gị na akpa m Tony Okafọ, ọ sị gị na ya bụ chief high chief doctor professor sir. Yes, enwe my own character, but ana m agwa gị na ihe pride na-eme mmadụ. Pride ejọ njọ, pomposity. Ngwanụ why je blame Akwa? Why je ekwu okwu oke ite? All their lifestyle na happy ha mebe oke ite ha. Ara akọgheri. Oh, some of you in one single sense. Yeah? Na akụkọ. Gịnị mezie? Gịnị ka ọ na-bezi? O bezi ka perikome. Ọ ka eme ụkwụ atọ mmadụ na-abọ na ịtọ na ebe ahụ. Ike eme ụkwụ atọ mmadụ na-abọ na ịtọ ma eme ofu onye ọ na-anyụ nsị, a na-ayọzi uwe je bute nya plane. Ma o nwee ihe imewuru. You didn't do anything. Abụghị na na-aba mba gba phone na-ene phone anya. Who are you impressing? Si kpọbazie elu Tunde dị not. N'otu Tunde karịrị gị na. Tunde kasịghị nụ. Say tag yalugu Tunde dị not. Ka gịnị men? You can't do it alone. You are powerless. Ị dị powerless. Ị na-akpọ onye kago. So you believe na Tunde ka onwe voice. Tunde ka onwe power. Ifugo oge na asịghị na after show casting. After show casting. Ịgbaizie kamera. Awụna ihe eme nke ihe. A na-eche gị onwe ihe ime. Esisi kpọọlụgụ Tunde dị not. Say tag ya. Why eji akpọrọ gị Tunde dị not? Mgbe anyị gbanyere kamera ihe ọ kara ebe bụ ka ịpas ya meseji show ndị mmadụ asị onye omenala na nwere ike ịshọt airport ada a na-ekwu ka a na-ekwu etu aka n'elu ọkụ niile dị n'airport anyụọ ama na-ekwadoro akwado mana nke onwe ihe mere na-ene anya na-akọgheri nna ka anyị nụ n'ihe omenala na-ekwu omenala bụ love, omenala bụ lifestyle etu anyị si ebibe anyị. Pride abụọ adịghị anyị nọọsụ ọgọnwe ihe bụ ọkpụ anụ kwesịrị ịgba na m nwee ekpụ azụ ekpụrụ anụ n'ọnụ na-amacha akpụ m azụ n'ọnụ. Ịghọtago mbọsị amụrụ odogwu na mba ka amụkwa ọgbụ ya so nọlanị ịgba nke ọma amụ nke ị na-eme ma nke na-eme abụzị eji egosi onwe omenala Igbo dị against that thing. Pride mmemego nka mmemego nka gịnị ka onye anyị na-agwa na ịma nke o ji onye ahụ gota nwụrụ plane iji ịba go ya ọ bụ ofu ọ bụ ebu ọ bụ ịtọ ọ bụ ịnọ gogide plane gochisie nana ịma nọ nke o ji ka nke iji ị kwesịrị ihe ahụ iji gote plane nke gị. Ọ bụ na ihe egotani plane asị onye ji pawa i were pawa nke gị na-edisapia na-eje na-ana ka ọ na ịma na ndị bụrụ omenala before you so na-ahapụ a na-ekwugherisi ọya ji ndị Igbo n'ọrụ ị na-eme omenala ma ịma ihe bụ omenala. You don't even have any atom of inwe ihe bụ omenala. Omenala bụ love etu anyị si practice ya nwanne na nwanne a na-ebiri onwe ha. Achọna m ka hapụ ịchọ gị anya nọ n'ọgbụgba ndụ iwu abụọ na o nwere ihe anyị ga-eji agbara ọgbụgba ndụ bụ ịfụnanya. Achọ na ihe ga-eme na mama achọ ihe ga-eme gị ka anyị biri n'udo. Nya bụ na ya da agba fence before onye ọbụla na ibie na-afụkọrịta onwe ha anya ụtụtụ amara ndị ka onye ọbụla si pụta ya kpata na onye nwụwa sị na ọ nakpuru na ọ pụtazi ya amụrụ ozugbo ọ bụla etibe mkpu kịta onye ọbụla nọ na bie nobody cares ma ị pụtara ụla ma ọ na-epụtara ụla mmadụ nwụzi after 4 days o si bezi isi wee ka malụ. So mgbe a ka a na-eme omenala bụ lifestyle. Our lifestyle then na-echange go, so things change go. I need to change many things about us. The other day ka m na-agwa sị na many of ndị Igbo be anyị na-asọ osu asọ na anyị ncha niile today bụzi osu. Ife nna-agwa gị bụ nna-agwa gị etu o si wee dị ma nwoke ma nwaanyị onye ọbụla kịta bụ osu. You cannot claim na ịbụrụ osu because ihe niile ahụ a na-asọ asọ about osu it is guilty of it today. That is why you need to abolish it, make the sacrifice or rituals again to pave way for a new life. Listen,
ọ bụ n'obodo niile ekwekọrịta gbakọ aka mee ya abolichie ya onye ọbụla dị as free as a bird to do or to associate. Ife ji wee gwa gị ya bụ datina according to omenani mgbe ahụ na ele anya na ga ele ọbụla bụ osu gị nwa bụrụgo osu, onye bụ osu nye gị na irie ya iburugo, onye gị ihe ọbụla n'aka irie ya iburu gị ya. Today ihe niile ị na-ala erere agbago erere agbada nkọ ịma onwe nke ịma ụmụazị ị na-ebu na hookup ịma family osu wepụta ị na-akpụ ya ma ọ ma ị dadị kwe ya nkwa na ị ga-anụ ya gị na-ebiri n'ụlọ as living lovers. Ịma ebe o si pụta, ịma ebe o si pụta, ịma ma ọ bụ osu. Fada, Reverend Fada isegburu ana were nye gị rie nye gị Holy Communion. Ịma ebe family o si pụta, ọ bụ na osu ka ọ bụ ịma na nke nwa bụrụgo osu. So we are all guilty of all these things now. Why don't we come together, make the rituals? Gwazie ndị ichie anya anyị adịgo tired of this life. Anyị na-ekpochapịa anyị ekpochapịa. But these stupid and myopic thinking igwes and PGs enwe na Igbo, they will not think that way. Chena onye ka a na-eme ọ ka o mee n'iru ya mana ị kwere na gị ga-ebu the mantle. Iburu the mantle, you face challenges so ya. Ọ bụ na ihe emewe pave way for people ndị nwere sense to come and fit into that position. That's why Niger obodo Oyibo, if you know 35 years that you can be a president, only 40 years can be a president. Maybe on a side anya you 80 years. Aravia ni will be experience for Guinea. Experience for Guinea, somebody that you cannot even hire to manage your company. Because if an owner has of happen to manage your country and you're expecting your country to move. The same way you put a number one person in your community, has nothing to offer. To feel no right here, entitlement. No, it's in a family owner. But him and I'm born a dog robber. No one he had a more participate. Only is a born guy. Oh Mugu. Today, can I be your family, your community nature? And only PG because no Diego. Manonia, I've been an association. Nobody knows him. Or by now because of the name Papi Abeki. Because of his father, Kojuel by today as PG. Because of his father, his political affiliate, Kojuel by today as a member of House of Rep. Such a person can never bring a change in the community. So before and if you know you can't handle this position, get away to pave way for change. I don't look when culture. That's why we are where we are. Yes, PG bu President General. Oya bu PG President General. Nobody is in me apata. Most of them has nothing to offer. Most of them are not no. How much obodo ha na-eme PG? How much ihe na-eme dia? They don't know anything about obodo ha. Most of them. Ijuo ha emume ndị obodo ha. Ha nwe emume their calendar. They don't know it. But say ka eji eme nka. Alụsị niile n'obodo ha, they don't know. More than na kemgbe they don't know. So how can they fight for the welfare of their people? How many of them now attract projects into their communities? And I have PG. January, I have a video where on any attracting projects. None of them. Makihi legacy Nagi. Because of one or two things. Nijiego. Idea. Mezie ka afu something on with him. I got no ebe anyị nọ. I got no ebe anyị nọ. I haven't done that. I got it. Which omenala? Yeah, you could look at it. Omenala. They man no mgbe ha na adibro. No mgbe ru eme introduce. Most places say for Alusi today, Alusi was not there before. Most communities in Alusi now. The Alusi was in there in 17th century itself. Oh no, kataje bute the Alusi because of ihe na afu. Ụfọdụ to save themselves from invasion. And we Ghana no kata invade like this, busi send them to take over their land. Ụfọdụ je bute the Alusi ka onye ha ka fight ya. Ndị nnuzie na Alusi adịkwa n'obodo ha agba ọsọ. Ebute echizi si na omenala. Money I had brought before. So some of the things I got to look at today. But all the foreign.
somebody bịa na-akọla unu ka esi wee nwee ogwugwu akpụ na Ọkịja, nwaanyị eji wee mebe dị alụsị, ka esi wee megbuo ya this that. Ị ga-ajụzi onwe what year ka ihe a mee. So before ihe a ji wee mee ka alụsị dị ebe a, o gosi na alụsị adịrị ya bi. Ifugo mgbe ndị a ji wee embrace dị alụsị. Etu a ka ọ dị n'obodo dị iche iche. Ịjụọ ha about alụsị a ha debere na be ha na ifu na-ebuteli ebute. So mgbe ọ na-adịrọ nkọ ọ pụtazi n'obodo a da survive. Most of the things anyị na-afụ as our culture tradition today all the borrowed eji ebute ya ebute. So onwe mgbe oyi elu ifu na ife a na ị nidrozi ya, you remove it from yourself. Onwe mgbe odumeje na-eme ya nsị that na ikuli eje sị na ị na-eje ịgba alụsị ọkụ. Ị na-eje ịgba alụsị ebe a rubbish. It's nonsense. Nyefoli anya gịnị ka ị na-agba ọkụ? Shrine ka ejiri agba ọkụ ị na-agbaziri dị alụsị ọkụ. What you need to do bụ jụọ ajụjụ ebe ka esi wee bute dị alụsị. Agwa gị kpọọ ndị dibịa. Oke na-ebute gị ya na ịchọ ka ibuchi ya ebe esi wee bute ya. Simple. Eburu ya ebunakwa ya dị ya ịdị free. Ọ ka esi eme ya. O nwere nke ya agbaghị ụgwọ echi. The man need to go free indeed. We gotta use our sense na ma chọọzi na ndị bute liver bụ ndị nna anyị va na ya nọrọ mgbe ebute na ọ gbasara anyị dị okwu redi ịnị anya, so ka anyị buchiga ya ebe ebutele ya eburu ya ndị dibịa maka esi eme ya ajụrụ ya ajụ n'anya ọsị na ewu ka enye egbuoli ewu ọsị na ọkụ enye ya mgbe ya naba ọ na-adị free. Mana ihe eme ya pastọ ya chọ ka o rie ego ka ọ nata gị ego sị gị na ọ bụ ime nke a inye ya 1 million ọkpụrụ ndị mmadụ ọ na-eme ụmụ achaghị o debere ọ na-alasị abịa na be kọmpand gị anyị agbagharịgide chi efu asị na arụrụ ọrụ ezinụlọ a na-akọgherisi ndị monetize spirituality na-erighị ọrụ sị gị na a na-eme omenala. So story Akwa achọ nke efu story Akwa na Akwa na-azụ ụgba ya ihe ọ na-eme bụ dibịa ihe abụghị ọnwa onye na-agba omenala mgba. Soludo na ndị otu ya cannot enter your compound jụba ọkụ ịdọbara ebe a gịnị ka iji eme a da-eme ma o mee ya babakwa na compound tebụl ọbụla anyị fụrụ Virgin Mary akpụrụ akpụ debe di ya ma osisi ọbụla apụrụ debe ya Jizọs anyị akọwala anyị ihe ya na-arụ ebe a. So that Soludo is not out for that. Ọ nke nwa bụ dibịa iji kọwa ihe ị na-agwọ ntụpụ ọhụ ị ga-akọwa ihe ị na-agwọ n'ọnụ nwa bụ ndị kọsụ rọbish niile a na ọ bụrụ na ọ na-abụ onye bịa ka unu gwọọ ọrịa na asị na ụnụ ada agwọ ọrịa anya ya enwe ụmụ ihe ọjọọ dị iche iche na be anyị taa. Nọọsụ nye gị ego ndị nna nna gị mere dibịa ekwe ha agwọ those things ha amụ ihe eji agwọ ya ekwerọ ha participate ikunye taa maka niile idiri ego ije gwọba nonsense na-enye ndị mmadụ ihe agwọba mmadụ onye ahụ nọ n'aya stroke ị ga-anọ gwọọ mmadụ onye ahụ nọrọ nọgide na akwa ọya na-agwọcha imagine you enye ọgwụ nye mmadụ agba mmadụ pin mee mmadụ ụkwụ abachu mee nke a na-akpọ snow belt ka ọ gịnị. Obodo dị iche iche Enugu Ukwu n'Imo ka esi afa ha ama ha n'Imo dị involve Enugu Ukwu dị ya ndị okirikiri a niile ndị a na-agba pin agụlụ unu macha onwe unu macha ndị na-eme ihe unu gbachitesi ha nkịtị unu macha ha gbachitesi ha nkịtị ọ ịgba nkịtị ha na unu amụ ihe unu ya eme ha arụ ana onye a si agba pin next time ọ ya agba ije n'ahịa obodo ịfụgasị ihe dị aṅa asị na akpọburu enye ule adị gbana enye ule a na o nwee ezigbo ihe eji eme nọọ mmadụ ka a na-enye ya onye akpọbara datụ na agbụ ya nkịtị. Ekwu na mbọsị mgbe eso wepụta na Ọkịja nke ma wepụta na nke onye nwe wee sị na ihe a bụ enye ule ịkpọburu enye ule mụ na ya agba na CNN akụkọ anyị ga-ete ezigbo ogologo maka echeta m oyi nwoke e nyere enye ule ahụ na ọdati mgburu ya mma agwa ụwa nọ nga igwu onye ahụ maka ihe akọwa ihe na-ele na-arụ. So dị ha ka otu a Soludo pụtara na ndị dibịa na-ebe a na-eme ha nke a ọga isi na ihe Soludo na-eme na n'ihe etiri ya ịma na ịbụ onye ọjọọ. Si sanitize everywhere sanitize ya na ị na-akpọba enye ule chukwu gbukwa ego dị ya chukwu gbaa agha ọkụ denye nne gị nye nne gị
nwanne na nwanne today nwozi ka ha si afụ onwe ha. I can't even visit my brother ṅụọ mmanya. Ụmụ rọbichi ya fobia ọrụ debe n'obodo. Onye jezi ibe ndị ọgọ ya gọzichaa ya gọzie mmanya bụ ya dị ya nwaanyị o buru mmanya bịa bunye gị wufuo ya. Ị na-atụ ụjọ na ya agbagwu pin, ị na-atụ ụjọ na ya etiri gị poison ya. Onye nwa sị na bụ ndị omenala ọkwụrụ sokwa atụ ụjọ ịṅụ mmanya na ị na-eme omenala ije ịnụ nwaanyị onye omenala ije enye gị mmanya wufuo asọ onye omenala ị ka agwada abụọ ya wufukwara mmanya ṅụọ ya na-anọ m ebe a. Victor, I don't want to spoil your business. You know, look where you. You know, look where you are. Ị na-eme omenala mana egwu na-atụ gị na onye eze Jizọs ịfụ na mara eji ya skatago enyere ya mmanya ọwụfuo ya na ọkwa ị nọ mgbe ọ wụfuru ya. Blessing sibe ndị ọgọ gị wụfuru ya wụfu ka ka dị mara eji si ya last. All this marriage and divorce, ịma na ya so ọ contribute to it. Blessing sibe ndị ọgọ ihe ya bind the marriage ya ịwụfuru ya wụfu. Ịghọtago? Mana ị na-eme omenala ka ihe na-atụrụ ụjọ. Onye ụka na-atụ ụjọ, nke nwa na-eme omenala na-atụ ụjọ. Unu ncha dị confused. Ife ahụ na-eme abụrụ omenala. Ụbọchị nnụ nke m ọkwa ndị mmadụ bịa aṅụrụ m ya onye agha gbanye put am fire am make it enter ka nnụba gị mma hapụ nwunye m a gị nwa ka mma anụ. N'ala anyị bụ ndị omenala. Onye bụ omenala? Omenala bụ iwere ha n'ego ayọrọ kwụ n'isi ịbụrụ na onye omenala iwe fuo obi wee la enu lana as lakasara maka ihe eze nwaanyị bụ license ka ị wee na-alazi ọhụụ na-ala anyhow. Ịma na eze nwaanyị sef na ihe kpatara na ndị eze nwaanyị ada anọ with di ha bụ anything concerning alakwa na ala eze nwaanyị ada eme datin konji na-egbu ha ada ata they know they try am. So nwoke nọkọta ka o esi na-anụ nwaanyị ọ bụrụ ndị mmụọ ka ọ nụtalụ nwaanyị aka o jezụrụ nwaanyị ọzọ nke nwaanyị were nwayọ chief tuo n'akụkụ rụchakọ n'ihu agwụ ya mbọchị ụfọdụ ọla ahụ dị ya ka ọ na-ịma na ndị eze nwaanyị bụ n'ihu agwụ ka a na-ala ahụ mgbe ụfọdụ. Maka gịnị ya dị na n'ụlọ ịmụ ya ọkụ mgbe ụfọdụ sị gị afụnyụọ sị na ya n'idiri ọkụ ịma nke ihe mgbe obi ya dị ya mma egwu ya nwaanyị ịrụchapụrụ ya one room n'akụkụ ebe nya ka ị na-echere na-adaghị akpọrọ ọkpụkpọ oku mana onwe ihe gosi n'ebe eze nwaanyị nge lachụrụ ndị ụmụacha wosef ihe fọrọ bụ nge nwa pụtara gbagote Asaba ka ị bịa mere ebe ihe ibe gị na-eme bịa nwanne m ọya bụ konji dọkata anyị afọ udo anya na-enọ n'iru ọnụ ị na-aghọ ala ị na-eme omenala. Anyị akọwa omenala ọfụma ka anyị mara ebe omenala bụ ịfụnanya nwanne na nwanne ịnọ ka n'otu tudo onye mmadụ na-agbosi n'ofu afọ ejiri anya afụ onwefa ụka dọriri anyị ndị nwasị na ha bụ omenala obi ọjọọ ha nọ na vileji ha na-arụ obi ike onwe ha nsi onye kụta ọkụ iri ibia jee ụka mba ihe eje n'ihi na-eme omenala a mesie ya ike ka ekweta n'ụlọ ọjọọ ya ekwe gadosie aka n'ala ijebe dibịa adịghị ka ihe tenkobe ọbụla ị nwetara iwere ya jee gụrụ ọgwụ tenkobe ọbụla abịara gị n'aka iwere ya jee mụrụ ọgwụ mma na-agba ka mara ma mgbe jee bute m ọ bụrụ m nwambọ ndụ jins dọba nke gị ihe na-agba bụ ka ijejeje nụta ọgwụ ndị enwe isi na mmadụ debe ahụ niile eme omenala bụ ka nnukwu anyị na-eme omenala na ka ha si mastasịa ụfọdụ dị ka ihe ikuku ya eburu ụfọdụ ị na-ene ha anya gịnị gosi n'ịbụ omenala gịnị bụ uru efuzi na ihe ị na-eme na ịbụ omenala ị na-eme dibịa nya na-enye gị joy eji ime wọtụ kedu ihe onye ahụ kwuru iji eme ọ gị bịa rejista
anyị nwa na-eme biznes regista chara nke m a nwụrụ regista anyị regista nye regista ka ebe certificate efu ya iji ọmụmụ butere gị ya na enye ebe a regista anya a na-ebe regista biznes efu a ma registrar general bụ Hussein Ishaq Magaji efu ya o nwere adreesị registrar under gịnị allied na ndị otie under the Companies and Allied Matters Act 2020 ana-abịa ka akpọ gị bịa regista nke gị gbagharịba mebe protest ọwara na agba ọ ga-ihe eje regista biznes gị biko onye ọbụla na-akwụ tax ka na-ekwezi aja aja ewo so a kpọrọ gị bịa regista biznes gị ịbaba mba na Soludo si gị na Soludo asị o ji agba omenala mgba ka anyị cha mapụtazi bịa nụba ọgụ dị na ya abi unu cha ga-ejeje regista kwụba taksị dị na ya ọ biznes unu ka unu na-eme na mgbe anyị registara nke anyị na ya kpọ unu etu esi kpọ unu ọkpụkpọ oku ka esi kpọ anyị nwa onye akpọrọ ọza akpọ aza mmụọ akpọrọ oku ya enye gị ego ije regista ka anyị dị sure na society anyị dị sanitized na ị nwere ike na-eme omenala na-ezu ohi ọ na-ere enu na ọfanụ dị n'elu akwa kochisiri esi so ọ na-egurute ebe a ọfụma ghọtago so anyị ncha niile registrar biznes anyị every business must be registered and ị ga na-akwụ tax you can't evade taxation as a bona fide citizen and as a well-meaning citizen ị ga na-akwụ tax ị ga-erejista ya mara ebe ị na-alụ a sị ka anyị finish godo nke ndị dibia na ọdụ ka dibia is just like doctor ihe dibia bụ doctor dibia bụ doctor ịlụzie di ya in terms of registration i wee kọwaa nke ịghọtago na nke gị bụ na-ebe ọfụchara ha ncha ewee hapụ n'ogo ka ịfụ one or two ma ọ bụzi a na ịfụrọ ahịa enye gị laịsensị ije chọọ ahịa bido ịghọtago ihe a na-eklem na ị na-afụ n'afụ asịe nga ịfụzi anyị esi na oruba anatagodo ihe enwe laịsensị bụ na imechigodo ọpụreshọn ụbọchị egosibekwa gị ịbịa ebi pruvu ya na-egosiri gị so ka anyị na-ekwu anyị na-abịakwa fọ ndị pastọ bikos ofu ihe a onye ahụ sị na ya bụ a man of God ibie kọwala ihe iji bụrụ man of God na onye ọbụla ga-eje chọọ ọrụ n'uso na ndị na-edisiv ndị mmadụ lee ka mmadụ nọ kịta na-eme fasting niile imere last year eme 100 days no result o change anything na Nigeria in our economy no changes ịpụtakwa this year a subject kwa to the same thing ị na-eme since 5 years isi na inwe sense ịdị brainless ị na-ene onye ahụ ịma mgbe o bidoro onye ahụ ịma kpụrụ onwe ya prọfet ọ pastọ ịma mgbe o bidoro na onwe ihe ọchị today ị na-enezi skin ya anya ị na-afụ achievements ya all well off of you half of your wealth nọ n'aka ya when he has a problem unu enyere ya aka tackle ya financially and physically ngị nwa nwee problem onyelu gị aka spiritually ba ngị kpebe ekpere ịma na nghọrị ka a na-aghọrị gị ji ekpe ekpere ka ekperụ gị ekpere ihe eji asolve physical problem bụ physical issues inwe financial problem ịmago na ego ka ị need you need to inject money into your business some business itself shop ahụ o nwere shop ị ga-eje ihe eji wee lụ the shop ego etiri n'elu shop ahụ karịrị ego eji gbaba ngwa ahịa ịmara agbaghị ego na-eji mee POP
agwaghị ihe adabachara ebe oche ịdọrọ n'elu ya, ọfịs tebụl, AC, TV, ego eji arịchaji ma kamera, ngwongwo na ngwongwo dị na data ọfịs karịrị ngwa ha kpọbara di ya efizi bụ iru ọrụ. Ịghọtago? Victor siri ya joinụrụ fasting na enwe ego nri. Ụfọdụ onwe ha onye enwe ego nri ọ sị na ya na-eme fasting. Ịghọtago? Chiwo. So Akwa jele ife ojesi abata ọmụrụ akọ ọ na-echo case wealth ya next time ọ malụ ka o si echo case ya na ama youthful exuberance na-eme ya onwekwu somebody na-enye gị good advice. All these things ị na-echo off bụ fọnụ for gịnị? Ọ gị bụ onye izi gbaa moto ị na-egosi ndị mmadụ moto ekwụbachara gịnị ka o mean? Kedu ihe niile ị na-echo off a kedu ihe o mean? Na wa gogide n'ọgụkọ juo moto everywhere gojusie ka gịnị wee mee? Moto ahụ ị na-agba na anyị moto niile anyị dị next 10 years na ihe niile abụrụgo rubbish unless ma na-enya nwa obere ile o nwere mgbe o ya eruo efu na flashiness ya adịghịzi na ya ọ madịzi flash. Ndị na-egoro 330 mgbe enyi ọ na-ekwe nna aka ihe ọ gba 330 ha nche na onwezi onye na-ekwe anya ya na ụfọdụ ele na nke ha tinye ego goro 350 nọchiziri anya 330 na 330 agbara ndị mmadụ ala gịnị ka ọ gba Avenza onwezi onye na-ekwe agba ya na so ihe na-abịa ụmụazị. Some of those people gabiga distance then cannot try that shit na ọkwa mmadụ bụ nke ya na-akpụ ya kezi afa this guy enwe one guy mma bukosi ego even Zenda ka ọ gịnị ka ya na-akpụ ya ka afa nke akwalụ mmụ ya na Nnewi n'ụkpọ Zenko ajụ ọgụ na ka emoto ya si na moto ọ na-agba ka emoto ịma ọ na-agba onwe moto ịhụbara ma ọ na-agba silent billionaire na ọrụ onwe ya ike eriju afọ ike amara important people ọ ma ndị matalụ most. Akwa ka e buru jos Anambra bụkwa Abuja buru Anambra 2 weeks ka ị ka nọ n'ime ewee ka na-achaji gị ụnyaa ka ọ gịnị ga-efu dat na ego niile ekpara bụ ego kpuru isi onwe onye ịma you don't have connection ka ihe na-emeziri mkpọtụ since na-emeghe ụmụazị igotara moto igoro ji gad igoro nke a ịrụrụ họteelụ ekwo ịpụta ị na-agba ọnụ tatata aga eji ọgwụ eji nke a ọgwụ a ka iji si na agbagburu getimanụ burukwuo ngịnwa ijecha pụta si na ọnwụ gburu ala ha ji na onweta ala ma jeri burukwu na ijide ego nke ijidekwa ọgwụ iji ego jide ọgwụ. It didn't prevent you from falling into their hands. It didn't prevent you. Abịa bụrụ ka ezi isi ọgwụ ị na-agwọ aka na-asụ ochu na-asụ ochu ịma na ya eburu gị eburu ijecha pụta na-ekwugheri na ka emensi ga ụbọchị ị nụrụ nwaanyị ka m jụrụ ka ezi mensi ị na-esili since o nwere nke anyị fụ na agbamnkwụ o nwere not even one ego gị niile ibu anyị afụ anya ka iji wee bịabe ndị ọgọ gị nothing. Enene nwunye gị ka afụzi ebe ego gị ahụ bara oyiri canvas na skirt jeans ị na-amachagharị na-ekwugheri na-confuse ndị mmadụ. Anyway, onye o ruru ọwalụ onye ọ na-eruru ọrụ ọzọ ọkwa na-eri ọrụ siribe gị ọrụ na ọ bụ ịfụ vidiyo denigbo na-ajụ m ịfụ skirt jeans ka oyi na canvas onwe na-afụrụ mbọsị pinọpinọ nụrụ di onwe na-afụrụ ya skirt jeans ka oyi na canvas na ofu top ị bịara confuse ya na-esiri mens a na-esiri ị na-ebunye ike mana ike ị nwero ike nkịtị nwero anya fụrụ ego nwa n'ahụ ị na-agbakasị ọnụ bụta kịta a na-egosi gị mgbọrọgwụ na-egosi gị baịbụl na ịma na-edi confuse o gosiri ihe na-eme na ịma ihe ị na-eme mmụọ na-agwa gị okwu bụ na mmụọ ahụ na isi dị ya mma o gosi gị direct ka ego esi na-egosi gị nke a na-egosi gị nke a i wee soro mgbọrọgwụ for how many years mmụọ ahụ agwaghị mba
Needs the wrong way. Even if you are wrong money, you have sense. You never encourage. On the other, follow yourself. But I have a critical thinkers on the other. Nature never easy way out. Okay, what is any easy way out? The kingdom of heaven and the kubo upstairs. If you can think well, a bayana that kingdom. If you think well, I had it so difficult because you should know what to do, whom to associate with, where to be, and at what time, how to present yourself. Or else, bro, scammer, because you are on a member scam. You are not applying it to your life. Even in Sunday model, you can go do family, you stop go do here. But charity they be at home. Thank you very much. Eba kind of what you alone of former. Eke heat, you don't know where more eke heat. Nobody knows eke heat in Okija now. I'm telling you, have more Okija. Nobody knows eke heat. Why am we? Even more than a village in Chedosi about the boss. I am Maria. Nobody knows him. I don't Okija go on the Dibia or Okija. I go here. Oge Okija the heat. Oge Obagrad in Okija. Everyone was in the Dibia but an Okija junction. Bia Puchie, we go na video na video if we ever. You was over the Dibia. Onya Muana Dibia. Onya Mapatani Ra one on chair follow Benunian. Follow Bia. We don't know him as Dibia. I am Maria. I go by Dibia or Okija da Gunya. I give Menka give me come Dibia. Ganya Dibia. Dibia ne wuzi. I am Mapatani Ra Quabrugo Dibia. I am Mapatani Ra Quabrugo. Give me Bumlegu Dibia. It's in our job. We are Onya Blue Dibia. Nedibia no blue before Gromo Ogwa. If we are for so more today, no more have done for. All the Dibias I were before Naban, Gola Jogumba. Omo can wear na fozona. Omo honey in a halwa today. Over the name have Beha, cat and dog, and I know. Now, but no problem. I tell you now. Yabun Katago. Back on the Blankata. The Blankata, okay, disappear upon. Happen here. God. Usually, you did go to Biaguia. Nyaga approve. Nyaga Wago na Monse Kuona. It's in my business. Come and nigga, nigga, book, no mass. What nonsense. Dalun, moi. Ika wonam. Ika. We start well. Somebody, in a book, Milo. Salono, ask Madame and Angano Ivanabe. Oh, will you care where you go register? You are gonna be a Kundian Bunike. Afubamia, Kona Siniana, and Yadi Bunyan de Madike. Now, some Posimotia. Sus Hotel, come from December. Now, with somebody hotel. So, some car come through. I'm a Willow as Oyana bragging. Nyana menka na menkoso na ebia hana nke ya melugo nka menko I never see am mana obu godu I don't think na ebucha na aka na ebu na chiba ke even ekwu from your I'm looking for your comments. You are looking for money on social media or more in a oh yeah, you are looking for money on social media. Obu ego continue. Why am I looking for money? Data man, data kenje mote data. Obu ego kanje go data. E man ebo na look o sie. Ayo anu ngego, akpobra m ngwa ahia. So I'm looking for money. E bia be igro. E cho jeans enwenye, e cho plain trousers enwenye, Italian dia. Nke obodo e cho enwenye, e cho Turkey on ya. E cho handbag, e cho shoes, enwenye shop. E chi ga na e bia na me la na meri ato.
so nke ọbụla ị chọọ ịbịa ịchọ ọrụ MC kpọọ m mbịa ịchọ ka mmelụ advert ịbịa ego ka m na-achọ m businessman so ana m use my space wee na-achụ ego you got to go see you're looking for money on the internet ana m achụ ego I'm a businessman ebe a ka m na-ekotekwe contact m eji wee aba uru so ana m achụ ego mama dị egwu wayo adị m egwu wayo I don't scam people. Thank you. Ochi ga ahịa ọbịa. I register my business. Egosigo gị my akwụkwọ nji register my certificate. All the registered. Gosigo shop m gosigo ihe na-eme. So adị m egwu ndị mmadụ wayo. Mụ ya agwakwana obi ka m bunye gị ike ma ka m bunye gị nke a ma onye gị advice. Advice ọbụla ihe eji ya ba uru. Ọ nọ inside of you. You know what to do. Maka gị nwa na-azụ ahịa na-azụ. Gị nwa ma alụ time iji eje na mgbe iji anị ya. Onye nene onwe gị malụ. What did you do in Senegal? Anọkwanụ m anọ na Senegal. Mgbe m nọ Senegal, ana m eme my program. Onye nọkata ọnọghalị abịa m Senegal. Nọ Senegal nwa obere oge wa. Anọkalịa m Senegal 4 months self. Abịa m Senegal na March na April. Chigata azụ na June na ya na August. So anọ I came mekwa my program fụ na ebe a adịrọlụ suitable mkpọtụ na-adịkarị ebe a na-eme program maka ebe mbi ụzọ ka o si wee gaa before nata Nigeria ebe a bịa super office na Asaba. I opened my office in Asaba in 2019 September. So Hembria and when nọ na Senegal ana m eme advert na-eme my program. I was moving from place to place. Senegal wasn't the only place in Ghana. Jukwa njere ebe na Mozambique. Maybe I didn't nzụ ahịa ọgwụ na Mozambique. Mana nke nzụ na South Africa adịrọlụ m enough. Abụ m an open book. Life m dị open. Onye ọbụla maalụ m mana adị m eme very rere. Ihe tego? Apịa. Enwe m ana na-ele na Asaba. Enwe m Hamadike Estate. Enwe Washington Estate. Hamadike Estate 2.5 million. Ị chọọ Washington Estate 5 million naira. N'azụ airport. Ị bịa nwụrụ nke gị. Ana ndị na-egolo anị na Washington Estate. Bịa ka iwere akwụkwọ gị. Bịa ka ikwu okwu akwụkwọ gị. It's time. Iwere nke ndị mmadụ ewelebe gị akwụkwọ ha. Thank you for reminding me. So if you want to meet me, you come to Asaba. My shop, anọ m na shop 21 Zuri Mall opposite Roban Stores, Anwai Road, Asaba. My shop bụ 2 poles away from ShopRite. Ilu na Roban Stores opposite Roban ka my shop dị. Thank you. Ichozi office m ịbịa n'Ọkpanam Road, Redeem Junction, Ọkpanam Road, ebe anwa ka my office dị. Thank you. O nwere ajụjụ ọzọ? I didn't stop teaching about omenani. Kama na my channel, my page, Onowu Igbo TV, ha bido fọkụba m up there. But I want to be besalụ. Ono fu mgbe Skibo bela akwa nke. So I just decided we mepe new page. Gwakwa gị follow the new page. Sometimes ndị mmadụ na-ekwu na fada enweta my notification ma nnọlụ live. So ebe m na-anọzi live na-abụrụ Onowu Igbo Media. Follow that page, follow the channel. Ebe a ka anyị ga-ewepụtakọta anyị na-ekuzi ife gbasara omenani. So that ndị mmadụ ga-aghọta fully what is omenani. Omenani is just lifestyle. That is it. Thank you. Not Anambra, no Asaba, Delta, not Anambra. Oh, cross one river, Obulebenu. Thank you, IK Obimba. Hope okay, I hope you got it. All right. Ononeni Obi Iba Kuzie. I have for me. So Michael Obosi, we meet someday. Victor. Victor has only okay, the bottom of there. Hey, muna chimso je keije muna chinsa ya amakwanụ mma nwaanyị na onye ndị na-aza muna chi na amacha mma aba na ịmalụ mma chi nke m nze adịgo oke afọ Chimako John Bosco o kwesịrị eze nwaka ibie Jose Luis afọ gị
Ephraim Nwachus Agumba Victor Wandemo. Okay, hope okay Delbozi Ezija Wele Monday CNC Munachi so ebu nwoke ndị na-azakarị Munachi na-abụkarị ụmụ nwaanyị ama nnọọ nwoke sorry nwanne m. By the way nwoke a na-asị nwoke ibi ya na ọmalụ mma anyị kwuo ya bụrụ ọkpọ ntị egwu ọkpọ ntị a meziri na nwoke ahụ ekwe agbakwu nwoke ibi ya nna na-emalụ Ebuka na-emechi afọ ome Chinyere si okoro bịa Chinyere mụ na gị nwee ezigbo nkata ka ihe mee na Tinye kpọọ m na fon ka anyị kpaa. Yes Victor unisex ebe a niile bụ jeans ụmụ nwoke juru ebe a akwa ụmụ nwoke maka ebe a enwekwu njesi ma nika ma bam shot ụmụ nwaanyị nke na-ahụ n'ike ma nke ndị hookup enwechara m ihe ndị a turkey shirts ka eji amata enwesịrị m ya boxers singlets shoes palm slippers fe ndị a niile dị ebe a iwetago Tinyere kpọọ na fon Jabuski Livingstone ụwa dịka eche maka na adị nkọ ya famin ị na-ajụ mgbe na m coming back to SA again m ga-abịakwa ngorogoro bịa ịmara nwa m nwoke ka m na-abịa visit adị n'Igbo dị n'olu nnobiri mbịakwa fia bifo ọkpọbọ onye ọzọ dadi mbịakwa ka bifo mma gbapụ ya n'anya ka ọ fụkwa m Dominic Nwando chi nke m afọ ome Chimako you show my WhatsApp number ngwa wale ya 08167787008 m ga-akpọkwalụ gị again Dominic Nwando chi nke m Iman so maybe late na anyị nyesigo update akwa Ochsoni nke ndị Bangladesh anyị ga-emenụ business ibubata ebe a emelụ nwe bilu ka anyị mee business ama na bangi na-enwe akwa yotago Bangladesh Pakistan India ama m na ha na-enwe ya eke hit nwanne m aka ha ka ji ya chisom emesizi inwe ike chi egodo the program igezie ya maka short down na achọrọ m short down anyị akụghị ya 2 hours so emesizi anụ anyị ga-afụ n'ọlụ na ọfụma anyị ga-ala ewo n'ike agwụla anyị ụmụnne m n'ike agwụla m ewo n'ike agwụla m anyị ga-ala ọ bụrụ na ị chọrọ akwa fọ gị nwaanyị kpọọ m na fon ịtụnyelụ m ezemeri a wee bil ka ọ na-echeta anyị bifo nwoke ọzọ ga-ebido na go ebi akwa igotago a na-achaji akwa na-efe 6 count charges gọtị ya a na-agwa gị na possibly ọ bụrụ na achaji a convict ya ọ na-efesi possible 20 years imprisonment ma ọ bụ na sentence ma ọ bụ na convict tenwo ya so akwa ga-need a strong lawyer na enwere ike ọ bụrụkwa eji ọfọ a ma ọkwa na ọ chọọ another lawyer yetago wee follow the case ọsọ sidie onye Chukwu ekene ma ọ bụ na aka ya dịrị ọcha ha nwere ike convict ya so anyị amụrụ ka anyị na-awọch aka ji si na dị mata n'oge eto ogologo o teki gọọmenti 2 weeks eji m ya arrest iji wee wepụtara anyị a na-achaji ya for possible drug dealing a na-achaji ya for human sacrifice ritual what and so many other things tinye na the charges so if you a government against Akwa not government against omenani so Akwa na onwe ya o need a very strong lawyer
ndị nwere ike ipush ya ọ bụrụ ife dịdị a aka isi gị na ọ ga-etokwa ogologo. So now we are watching ka anyị mara ife na-eme. Men in everything anyị na-ewichi ya well. Ọ bụrụ na aka ya dị ọcha iwichi well. Ọ bụrụ na aka ya dịrị ọcha then you face your this thing. Ọ bụrụ ka o si wee dị. Ngwa ndị niile nọ na TikTok, let me love you and leave you. I want to say have a wonderful day. Anyị ga-afụ n'anyasị. Good night. Sharp. Onye bụ kịta na-enye m gift ka nna Chisom ana m afụ dị gift ka m nwee ndidi biko. Hey, ọ dị gift a ka m ma arapụ n'akụ. Wee balụ m ya. Ndị na YouTube ọ da ha nọkọta nnọọ nara m aza weere m ya na-afụ 100 200 300 na wa ahụkwa ka ọ bụ na ndị a kwe hapụrụ m stars. Ọkwa ntị ndị Facebook tienụ m stars enyetaghị mana we are still getting there. One day ọ ga-adị okay. Sharp.